As a girl, you put your value on yourself. You need the man until you get to that point, not on a relationship. Until you get to a point, now your opinion, no opinion, give what to anything, not on a marriage, marriage. Because at the end of the day, life never progress, you begin to learn a lot. Now the wisdom God something that pass as knowledge to people. The man need the most expensive ring, but for the past 15 years, he may enjoy your marriage. For the past 10 years, he may enjoy your marriage in an abusive setting. Likewise, guys, and a lot of guys, a girl I love log in our speed. That alone, so in our speed, cause somebody well love log. Even a girl in our speed, a guy well love log. In an abusive setting, abusive relationship. People can abuse whom we love get too much. Kalia, look at the reciprocate here, or your abuse. Abuse whom every opinion in a wote na family, na relationship, war to nothing. And the abuse gap, financial gap, and we go too much gap. Why you will go? In a fusion gas, somebody in will ego. Yes, poverty needs to contribute to all the same, but I told me see that at that angle. Whether you will ego, money will ego, opinion deep see matter. You also see what something because at the end of the day, marriage is like a partnership. If you're married today now, singing a marriage, I block partnership. Or singing a marriage, I block friendship. Or marriage go friendship, love never exist. Obon is not love idea exist. That person cannot sympathize with you. All love ne wote sympathy, all love ne wote discipline, all love ne wote na woke chom meye or say for the sake of the love, this my wife no. I will not do it because a man my yoga woman which is all game one on as a woman. A man my joy oje change which is all love ya a decrease ebe no. Ina agbaka ineti ka ihe na-emezi dim anwezi ịkamakwala m ịpọ n'ezi ụmụ ga ya na agbaka anya anaghị ala ebe nọ but n'ilu digizi iwezi iwe otu. Guys, double tap on. Make sure na share this life. At a time mwe ga what nothing no bụ na your partner dey respect gị. That beauty inwe, that mwema, oga what nothing, no bona your partner, enwele love again for you. I mean, most people today have on a depression. Most people with the beauty had the big from the time Haneto. Today now, Hano in depression. Hano na fear of uncertainty. Most people now no need relationship, but your relationship with the assurance of 1 year coming. Imagine a relationship or last another 2 months. You are here in on a comment section. You are here an FYP in Ege Bishinte. In Ege, in some of you people, you cannot even give account of your partner. Of their whereabouts because if na yes na marriage be like this and then if you say other marriages in a mad admire in our juicy God why you don't have somebody to talk to. It's another problem when you are facing an abusive partner. Don't go to people that will sympathize with you. No. Somebody go see the strength you as a person. Somebody how beauty you are. How in fact how well packaged that you are. Somebody got your potentials. Somebody got deep beyond the yin on email. Until you get to that point, you can never get over what you are seeing. So many of you may defend an abusive partner. You believe you not get changing. Only when you get changing.
Change is constant. And the worst part of change when we change. If we can know a good man to do change, you'll be a bad man tomorrow. People. Yes. If we keep a good guy today, I can just assume never judge somebody from their past. A change man, somebody with ugly past, but no change, go give that person a chance. If for that one, the very clean, the very pure, only you may pass the very, very clean to bad or change it, no. It takes a man only one day called J. Jago and he can never return to his former self. Only person make it until somebody away go. Money answered all things. Emmanuel the power of money today. If you na money bataku, only money gawa batanaka, family adiaka nothing. Family only adiaka click aqua. And when a lot of reports on my DM. A lot of women now, woman has 5, woman has 4, woman has 3. Had him be marriage here enjoy for the past 5 years, for the past 10 years. In on a relationship, in on a marriage, but in a yodigi ko be make ga aka na abale. In on an abusive marriage. In on a relationship, in on a marriage, but in a use or majiji, akio your Jonesy, akia your konji, in on an abusive marriage. Won't but anytime but me pego or maga, in on an abusive marriage. And they need the help. In a problem, and they need let's go help. Normal. That person is coming from, that is a lie from the pit of hell. Normal. And that you normalize there. And the unfortunate part of everything now, the sad truth, anormalize go this lifestyle in a lot of part of our people, the eastern part of Nigeria. In fact, the whole Nigeria, even Africa as a whole. Anormalize the Imanku. Ibe a second class. Your opinion worth nothing. Because I know they work away at the end of the day, and when he gave me offer. Why is if mother singing here, January, come while such person also no born from the beginning, a man now wagging yoja no go come. Marriage is supposed to be enjoyed. People never enjoy marriage or partnership and a vacation. Financial freedom will later come to the hand of a woman. A woman will handle money. Let the man allow you to handle money. Let that man, many men today, they scared of their woman handling cash. Financial freedom because the money, they will now see that it was only money that I respected that my man was having. Apart from that, now this man I want my respect. Respect is reciprocal. You can never respect when your brother need disrespect again. You can never respect any person need disrespect again. Be it who, be it a man, be it a woman. A man respect that person. On your man, any time on Monday that will say, hey, I'm done with this. I'm okay with this. I can't take this no more. Why are you laughing at that person seeking for freedom? If you don't seek that freedom mentally, you got one of that thing. So many people, in fact, before this generation, our father's generation, and a lot of people, mothers, fathers, lose marriage, lose their life because of marriage. My message is today for us to embrace the good part of marriage. Ige may embrace the good part of marriage. Mepe therapy today. Gina digi bia. Obo na digi na koya ya. Ngwe ezoku ni ilwe. Only boy me. I'll speak the truth to them. Because all these things beyond a 2 day. Our generation. When money comes, let me tell you that money that you marry for. Once you become part of that money, it used to that money will become your. In fact, that money was your downfall. You got a TV na plasma, wall to wall TV. You got one generator, you get one lister, you get everything.
Akwa niile talk adena your wardrobe, but you will never be happy. You get with all the shoes, you know what? You get with all the lines, Versace, everything, Gucci, all the brand, you get with, but you will never be happy. Because at the end of the day, I believe any woman being chore. Material can entice you for the moment, but at a time, 5 years into materialistic, 10 years into that, for that, you will seek for something that is greater than this. I mean, a lot of women today, they are looking for outside while they are married to a rich man. Hand in on a marriage, but in a outside. You never believe now you as a woman, nigga not tabani low, but if you go again and there's more cause anya, because of bulo makia kij bata. Movie may if movie. The movie that you see, you never even see it in reality within your borders. How many times can Woke give me chago gono? Woke got me chago gono for the past 1 year. Woke get the go called log is singing what is your fear? I'm with you. Aging gaka and well if men. You see a baby no is or say don't worry. Say no or say don't worry. How many people today get with chronic illness? Me pe won gba fi adi or say don't worry. If the God je bata no no. E man love oge gbagodu ni lo e mama. That is love. All you will love with conscience. So many of you now know somebody that you go no charge like. Your own is gone. Your partner your partner no charge like. Forget about him. You will never be happy in that marriage. You will never be happy in that marriage. Obuneti digi no charge like. Screenshot or ya play digi we are obuneti no charge like. He can never. I mean, many people demean today. I make it pure. They show no remorse because the society have the new norms. Or you have the new lifestyle when you're gonna live. Each day go, you know, anything go okay. That person in a man abuse at the end of the day. You are marrying somebody from the beginning. So, opening when a problem on your own, no problem instigate that. No again what you will ask yourself a question. The marriage, the relationship, or anything, that day and a wedding, don't celebrate that day. Celebrate it within your heart. You will enter the school. Don't happy, pray that you will open your eyes because some of you people know trauma bonding. I am in this marriage for my children, yes. In the lose your life, now that's on there for your children. Your children will live like a flying stars. Some of them gone to Germany, some of them gone to America, some of them gone to Canada. Some of them will live their own life. Until if something is worth it. Upon your love, the love of your life, because you love, you will reciprocate that. And you will kidney your partner. How many of you people can beat your chest and your husband your kidney? How many of you can your husband get his kidney? And man your below match or will kidney and because of what oh yeah, but also the sad truth. People don't want to talk about it. Bish money bido kuvezi hey bish kuvezi ogu. Love that is not tested is not love. I mean, some people will look at your face as love na relationship na marriage. Without love, nobody can. And will any person get instill discipline. Without love, and will any person get in we are discipline. Without love, and will only get sympathize with you. Only love logama nemugaya nilu mbine bakwa. And some of you people now know a narcissist. In a no narcissist. Narcissist, you better go on beer. You better go champagne. Mbine bakwa koja ngumwa mbine bakwa ko ya no n'ụzọ na drive na akpọ the video na akpọ timaya na moto. As a woman, jugodo onwe gi ka the John decide can bia. Play aqua people who na my phone. Play any of them. Some of you people will go crazy.
play aqua people na-ebe. Recently now, somebody we call me ye man. Many people na powerful. People we got na profile how much na much everything. You can get a good marriage. Look deep. Look deep. Une waves in a distance. In a something with a man or wolola mai. In a something with somebody. 2 months in a relationship. 3 months in a relationship. Ide kumwoku. In a serious husband. It's all don't talk to has band no. Your father name call or their phone has or their anything. On a busy steady. On an unfold steady. On a hotel go steady. Neighbor empty. And the boss I get the neighbor and you that day Kegal lose that marriage. I say to go trap, many of you people in one in on a trap. One day or cassia. Because Kedoni Nejapunilo, so many men they make it and tell. One day for you Japul one guy man Europea or blackmail you. Everyone in chose the happiness outside your marriage. If you see a woman on any marriage, now assault to see somebody, you now accuse him mad go. Go when I blackmail in a go when I'm in K, you now accuse go. It equal more sad. Some of you people make the German bridge. Some of you people make the volume was go away. Because of one thing, he want to let that joy. Each and he want any marriage. It was there outside. It doesn't go now jack up. Because everybody now, people the desperate. You know me here with somebody. They take those red flag. They rate somebody on a scale. How good this guy take a communication had. Condition or your man. How many of you people who prank and now watch anime na TV? Na face na here na nilu akwo. Anime as somebody pogodu your man, get pogodu your man immediately. I say akpo man ya. That time oga some of them are there pick call. Some of them may pick call. Babali and why? Keija kolom na phone. Thank you for the gift. Thank you. If onye na no, but he dia onye makwa onye kita. Kedi ye mene man pongu digi anytime he pick phone. Kedi ye mene man pongu digi anytime. Somebody no obodo ibo, owejo obodo ibo for the family. A woman we just seminar. Lose a seminar in America. Dear Wesia, Nana Takwana, Nano Zieli dia. Nano Luna America dia. Because na business in the man name Omego small showdown. The woman went on Zieli dia. Where's you okay? Better Kobe for 5 good years. A make contract. I'll know money. Go with after 5 years, why I'm with our na alụọlụ ma ego niile ma moto niile ihe niile o sende ọ bata na Nigeria di ekwele emeka enye aka ewe juva ewe kpọba ewe mebe meeting o wee bụ na die enwego nwaanyị ọzọ ọgbalụ ndụ wit ego niile the woman sende o spendele ya n'aka nwaanyị a. Some people bụ monsters. Some people obi adọlọwa mma. Immediately mother. Some of you people are not may blame you because most people in age desperate. Time one I got it is the market time one I got. He pick what the worst out of the worst. No matter how pretentious somebody did, he got fatally something. But most of you people are there follow your instincts. And in the people how can you go and seek for a solution? Keki gesi we je to solution. Ebe onye ka mali even at the end of the day, you are bound to make that mistake. Somebody nyega advice, is no nya the jealous. In after that advice, as in no nya the jealous, only you pick for yourself. Everything now manage. But that day in our body, that day in everything. And I say, yes, I'm going to enjoy this thing. Emetos, everything anato. Honeymoon anato.
Most of you people self, even your honeymoon, you may enjoy. Double tap on share this life. Can we energy in the share this life? Keki gets way dictate somebody they abusive. Or got the pretentious. And we work at the very, very skillful. Why? Only not check all alone why. But my people as you. And when you make it hard, and what you make it hard, immediate skillful person, and when you make it a kid lawyer. All the very, very good name bed. All got Piago 24/7. Yes, I some of you people are years ago your mental state. Up of go brain, up of go brain. Elus go with one issue. Entrance brain nwoke wo go lo mpia piachie entrance e jaba na brain nwoke na ekuzi na emezi ihe ona ina red flag game we na emechiteli nwoke schools onwe ndị na agwa okwu. I talk to some people, if mmadụ na defend ihe na eme, how can you defend what is happening to you? Digi na ayo diga ayo ka obia make ga aka na abani for the past 3 months. Ina ayo diga ayo ka o make ga aka na abani for the past 7 months. Ala ala ka ina izi. Kweteni nunu need counseling. How many of you people go counseling? If my counseling, pia wonye obuna azu, also kunu ya abana my counseling. To God, mebe counseling. Ibata gina di ibata. Unu ekuchele no kumpia analyze. Under 1 minute mpia mbu wonye obuna azu over. Keyi gama. Nwoke love go ga-ebu igwe gi, o ga-ebu igwe gi. Ono godu na hey, imoko ayi wo nwoke. Nwoke love go pale love bia, o sweep ogi out of your feet. O sweep ogi your leg off your feet e waka. Ibe kwa ogwokwa gi sigi nne etu ye dikwa oku, nne etu isi apecha ka nsi apecha adikwa ma oku na afia. No ke malu, don't abuse this love. How many men have told you that? Nwoke no ne gwago gi, nne love nne egosi gi many abuse. But o ga na egosi gi ya. Accountability, emele na accountability, denial anagi accountability. Nne no na abusive relationship. Any day, deny accountability. If I go na abusive relationship, it will go problem. It's okay. It's here. Open. Me? Yeah. I'm sorry. Share this life. Because so many people, in fact, so many messages. Mala has so many messages. Because all the too much. Ebelem ne meli ndi enwelo big brothers. For so many girls who single, so also have the only daughters. I wish I can play a father role to you people. Mbolo na gi mbuwe gazu ngwa ga eziokwu ibe ba akwa. Ibecha akwa na onwa yo. A man ke no na phone on akpo isoso yi. Okulu okwu for 1 hour. 1 hour ni na wi yi ka na akpo gi nne inwe ezi value. Talk to the man again and a date. Talk to the man again and no. See, what is the level? My value now the scale in a rate. Because every man will want on a respect. Be you all over the world. If the man is not answering to you, only yours on answer to. And you, the inability, your own inability, in conclude on this point, in a deny you only the truth, only you can deceive. And he gave them way. So how can you know? Okay, deny yaga accountability. A man na lapo ge no no for 5 days. Ge nwa ji aka ge ekwu no je business deal. Ogbuo horn ị na-agba na kitchen gidi. Asịla nge si na edi gị nni. But mwe one talk uto egi na na-emeke ihe. Start it from the beginning. Ade amaka ekpe na nka. Marriage about 4 years, 5 years, you can never do. Imam menwuzi ihe imele from the beginning again. Iya yi ga-ebido 5 years coming bido today. Hey, ajukwani ana anala aju. Hey,
mba anala ajụ ashị. Ụfọdụ n'ime unu bi ibi wute onye mpịawa azụ na-egbuwe ya azụ every day. Love gị niile, beauty gị niile a na-depreciate every day. Every day beauty gị na-depreciate. Some of you people you make check up ịmala ebe ị na-eje. Ịkwadoche ije ụlọ ụka ịmala ebe ị na-eje. Ịpịcha contact source of game ka ị na-agba na your phone. How many lines ka nwoke gị pịago gị today? How many lines ka ọ pịa gị the whole month? Jee check message gị. Mana echenji location eziokwu agba n'anyanwụ. Echenji that location now, everything agba n'anyanwụ. Nwaanyị na-awụ onwe awọ. Nwoke na-akụ everyday ekwu na ihe nje piki 70% of ihe na-apịawa azụ ụmụ nwoke bụ na 70% na marriage gbasa na nwoke nọ na advantage. Nobody knows why. Anakwa m ekwu nwoke anaghị enweta ego. O depend kwa. But an average person, guy man na-enweta ego, marriage a na-split, o nwere option B, option C, option D. Nwaanyị inwe ike inwe option C, option D, but you cannot guarantee. That thing mekweni mezi gị n'isi akwụ gị, onye pa isi akwụ gị nwawe isi akwụ, onye pịa ebe ọla fụ dị isi akwụ dọba, kedu onye ọzọ dị gị ka ọ ya apali dị isi akwụ. The stigmatization in our society today ga-emegodu gị asị onye chụ ụmụ na-abọ ijiri ofu ọkpakpụrụ. Ị na-emit nwoke ị na-asị ọmụgwụ ya na nji ụmụ na-abọ, ma agwụ ya na nji ụmụ na-abọ, ma agwụ ya na nji ofu nwa. Some of you people amali ihe bụ na a na-enwe dating life. Spiffy. Some of you people amala na a na-enwe na ị ga-ajọ ọsọ fu onwe gị esi na self love. Some people na self love. Igwanugo nwoke gị si ya na amakwala m ihe nwa ọtụ. Ọ bụrụ from a disrespecting point of view, but a perspective dị okay from the beginning. See, you are not treating me well, oga. Oga, you dey treat me ọfụma. Ikwu okwu nwoke amaghị ụlọ, ikwu okwu amaghị ụla. Hey, we are married. Most of you people, 80% of your marriage is here abụrụ marriage kunna. Unna no nonsense. Okay. Una no nonsense. Una dey enwe one-on-one talk. Husband and wife, ana enwe vacation. Ana akwụ ụgwọ hotel, change your location. Baby, ka I go there ebe you as a woman initiated that program. Kwụọ ụgwọ hotel somewhere, say baby ka I go there ba. Unu je obolo mpịọkụ abụrụ everything. Mpịọkụ self, yeah, all the first, bukwale the last. Enwe a lot of things. Enwe a lot of programs in a marriage. Number one thing you need to be careful na that marriage. And we keep on ya pege. A woman na man nwoke ji we pato ya pe nwunye we blues or chofta maka na nwunye di immediate test. Agba nwunye na opo ya, nwunye bido nwa ọgwụ, nwoke amara na opo ya. The man bụ ụzọ mmenwu nke we ba na mmenwu. We bazie na obili na aja ọcha. Ala gba ya. Oya na apata kale. Enwe ya na-apụta na-akpọ ya peace, a na-amịtị ya n'ọnụ, imecha mmadụ ọ na-emeli ya. Ọ na-eme n'ọnụ, ọ na-eme n'ike nwaanyị. Ọ bịa ọba gị ọnya every 2 weeks of the month ọba gị ọnya emechekwa dị ọnya anya. N'ihi godo okpu na bụ enyi ayala agwọta dị ayala prevent anybody from the oya. What did you why you do very, very careful? I love myself. I love myself. I need him accountability at minimum. I need him transparency at minimum. As is going to get police dog. Je corona nozo. Wokem kebish. Emeko even dala. It's not bish money ki nege. Mba. Use your diplomacy. Okay, get respect again. Tell me, hey, baby, I miss you. Maybe there is something I want to tell you. Please, if you can give me an audience, I will be so happy. Oh, but he make you happy. Sit here down. See, I find this guy on the page. I saw this guy. I think you should listen to. Bazia Diginya gave you the Mukalabaya. Oh, the other gonna kufu mish.
You name is the flavor in a marriage. If there's a July marriage, na marriage bu cage, na marriage she marriage atoka, marriage to marriage to onya marriage one or in fact okay for companionship amaka. Enwa the sweetness in a marriage, enwe time we ga be no na marriage, enwe ebe unu ga wilu, e man unu ama na ekuzido ku self. Unu ga na use the sign. E man enwe ike no the whole day test lo digi. But the digger test log, but true, in you the trust. Trust is earned, is not given. Trust is earned, is not given. When somebody end that trust, in ye, going to only your game. Because infidelity, you're not cause only depreciate love working with a no. And when some people guys say, I'm touching one wife, I'll come back, I show my wife, sugar, again, shash. Akotu awayala anye nwa nwoke differently. Ihe obuna anyị na-eje our mind dey trigger go all that thing na please I. It will take only the grace of God. You will meet somebody and the love therefore all the in different dimension. If we can fall in love with your mother and if we can put it fall in love another place. In wiki Ghana, I fall in love na Ghana. All we need to can do to the discipline. You get in me. You can't follow that to Gige. You can't tell that block. You can't tell that fence. You can't fall in love na South Africa. Fall in love in America. Because when human beings you go get attracted to your person. Every person, when human being got attracted to you, whether they want mama or they want any reason, somebody for you non Abuja. If you Abuja for 1 month, you jam onyao, anya ginya koko ala bag. But upon that love in existence, that love you wait for your wife, oh ya waga aka ginko kajiche gaka. I see this fine girl, you know some milli. Ncho antan wana, you know some milli. As long as you know where the right choice. But you won't give me good anything. Oh me good anything or use oh me good anything. Enough once in 2 years, 3 years. There's no justification, but once in. Singing not just and the friends are they keep friends in Dala. You blame money, you buy yourself around with in Dala. And with people Mbuji, and with people in Lapo today, and with people in Lapo. I'm unable, my friend, and Lapo game more reason why into Lapo. And with friends are man every day. And with guy to 1 5 years at the same time. At the end of the day, only on our chosen no the girl. One new worker sees you or stay clear from this girl. You can never marry my sister. So many of you people here do not work a jebegi. Ikuchie and you don't debun at fair. Why not? As long as but that person on any quick audience on a gipagente. How many of you people get time? I sing now, get time. Hours, carry hours, you will go discussion with your husband. Some of you people are calling 2 hours in 10 years. MG second class, blue second class. A girl now in secondary school, one of the most beautiful girls. Anatam Nigeria, for me a condition now where you are like Romeo. The choices you make is the choices you will live with. Some of you people now are desperate. Each email no at the end of the day, no you know that ekwensu. Ne you be with that ekwensu. If le man I told much on red, on pink, on a isi eyelashes here to logo ntia de nazo ega everything all over. I am married to a fine Omas, Ega Moda to Omu Genyekwe joy Omo. Ega dekwa happy when Ega lack a lot of things inside you. I be okay TF. Hey, and when football match. And when football, and when munka. But your wife, how many times can you give or go the occasion? Most of you people may travel, interstate travel with your husband before. But each one digging up home as ye, up home wire.
mbochi mma apịawo na azụ mbochi mma apịawa ga azụ you as a side chick mbochi mma ekete gị ị ga-agba ọsọ inwe ike unfollow m inwe ike m block m because ekwube ihe niile a na-secret a lot of things enwe a lot of things cause go agony and pain in our marriage life today ebe fu nwaanyị ọ nọ na marriage ọ na-ene anya ewulum onwezi ibe ọmal ị nọ na marriage but ị na-enezi anya outside ka efuzie nwoke ga-asị gị nne you are beautiful because nwoke gị na abi n'ụlọ agwanulo gị na ị dị beautiful nwoke gị na-ege anya ọsị gị hey na ị na-adịchikwa weight jee bido gym ịkwa ka afọ gị la he can never tell you your strength ị nọ na abusive relationship ọ dị afụtazi ebe ịnwalụ mma ọ dị afụtazi how you started ọ dị afụta anything ihe ọ na-compare gị wụ maka ọ na-compare gị nwa na agbanidele then why did he marry you nwaanyị amụgole gị ụmụ na-anọ ụmụ na-ese afịa apụtago alụ ya yọbago ị na-agwazi esi ya ji emewe nke nna idime ụfọdụ ụmụ nwoke you don't know the value ikwesịrị ịdị married most men kwesịrị ịdị single ikwesịrị ịdị single na-ata ahụ because at the end of the day nwa mmadụ and ị na-amụ ụmụ nwaanyị imebi imagine one day na ga nwaanyị ga-adị meet nwa gị welu nwa gị gbawacha door pịawa nwa gị azụ gbuo azụ because the more this generation they produce the more the wicked ụwa na-adị. Double tap on share and this live because share and this live. Share and this live. In a meeting money today, oh, source of motor careful, source of house careful. That motor ige meche they used to eat. In will be 10 million account, he get meche when he got 200 million, he get meche when that contentment in man was here, he get meche the unhappy. He get meche wherefore anyway more to life than everything that the eye can see. But in God, it's necessary. No bukwa anywhere. It got so bad. Thank you for the gift. Share this life. It is not can defend something the indefensible. Indefensible. It is not can defend the man. It is not can defend the woman. Call him out. An idea metie this in a change. You have not changed. I don't like it. This thing they piss him off. This thing not on a change my energy in a negative energy. Every time I'm for like this. Every time April, you call him for 4 days, 5 days. Every time excuse. Okay, love will be question check kiss when all. Or got you kiss nolo for your own safety. Okay, question jugi kiss nolo for your own safety. Kiss nolo ne or your neck and nolo. You're supposed to end that trust. It's not all men are the same, all men are scam, but again I won't count now. No, all men are blood the same. And when men who wear dignity, and when men who wear respect, and when disciplined men out there. But if you believe, and one nashi from the beginning immediately, I see ko jabi on nashi legashi now wolu gashi, and I dilute to dashi. Oh no, you know, na shele yashi na piagoko, and I dilute to ashi. Asha nwa atobugo yi nwoke gwa ga ezoku ihe etile but nwoke gwa ya ashi nya nwa ka ije nuo oshigide liga asha we nuo o ga ashigide liga achitele nuo kedi ye prefer today abia na ekwu 90% apa ingo me to 90% marriages who neme marriages in Nigeria nonsense 90%. I can tell you that. Because and one Lord, the only thing is the proud of name Romas. The only thing is the proud as name of Kana marriage. Now I am go maze. A man go anything, any 3 occasions he make with your husband in a year. In one bomb celebration, same one in email. Apart from Kana make them mad in cage enter car, let's go to church. In cage Facebook, in a update every day. But you gonna dig out the alalo. And on a marriage, but in a female banner, pioko, key will be okay for yourself. When I digging up on a new bed. Ima Kenya, coach a fugaka, shaking wine on a lady to get you.
diga na-enye gị schools baby alụ adọrọ ma onwe ka alụsi eme m ikwochili ezi ya ezo yo manage nne na-ata afụ na-ata afụ ifuzie ndị na-amịcha ọnụ na TV irizinzie as a human being ịnọktazie nwa idebezielu your ass ihe complain be enwego m somebody daily me iwe complain esi na hey na die ọ na-anụkwa ọ na-akwa emi ọfụma si ya nneke ihe chọzi ka mme nọzi na di most of you nọzi na state of amazi m ọmụ jebe ka ọmụ nala anala ọmbido ta agbabazie n'ilo unconstitute so many of you self anogo n'ime marriage yourself na apitozi because enwezi ị na-achọzi ujoy and the worst thing self that boy no outside gini apiakwale mechekwa anything obi gi ahang ebe ahụ ịkpọkwada boy ọ na-azi epic call ịnọ na two road gbara ụzọ na abọ digi ijila aka side chick ijila onwere nke iji aka ịkpọ the boy nọzi with nwaanyị ọzọ because nwaanyị mkpụrụ obi nwaanyị chọọ somebody ọ ga-ede attached to nwaanyị ọbụla chọọ onye ga-ejide aka nwaanyị ọbụla chọlụ astọdigo m ụmụ nwaanyị wee mara na nwaanyị ọbụla chọlụ onye na-abịa aka n'azụ onye na-asị ya baby is gonna be fine nwaanyị ọbụla chọlụ onye ọ kpọrọ nkiye ya na ya anọ a na-achọ ịka nka egwu na-atụ gị getting old hey 50 years I'm going to be 60 I'm going to be 50 kedu onye mụ na ya ga-alụ nka who will be with you ọdama ndị mean ga-gị na ya alụ nka ọ na-eme ire mgbe ịdị 20 something mgbe 30 something unu gbuo 60 ọtọgbuo n'ime ụlọ gịnị ama nnọzi ya polygamous in nature nwoke na-agwa gị polygamous in nature anyị wụ ndị Igbo anyị dị entitled anyị anụ dị na nwaanyị na datin psychological abuse ka ọ na-apịa gị ya abuse ka iwe mechie ọnụ ka ịsachi ọnụ na ndị ịma nkwu okwu n'ilo ọ reverse psychology a na-apịa mmadụ anyị dị entitled ndị Igbo yes and ime call agwakwa gị na ndị Igbo yes nwoke onye Igbo ozulu ya o jezi ọ nalige ya nọdụ echichi ochi ofu echichi and ochie dị ochichi over iuzie nwaanyị a na-echeta ịnọkta ị na-enenezi picture 20 years ago mgbe ịmalụ mma mgbe ịmachi mma ike mana ịmakwa na ịka malụ mma na ịmakwalụ mma mana anụchugo dị mma ị na-azị abụta dị mma because echugo dị mma a na-anụchu mma anụchu nwoke nụchuo mma gị ịma nwụọ fụtazi na ịnwale mma ịfụ nwaanyị ọzọ ọ dịghị ka nwaanyị ọzọ ama mma mana nwaanyị ọzọ a ji ọdụdụ anya na-akpa isi this fine girl mana gị nwa because from inside gị is happy you are not proud of your beauty anymore. Share this live stream. Anyị na-egbuwezi ndị mmadụ azụ na peji a na peji Chukwumeli ije ebe na-aga mana abịa m fụkwa na enwekwe bloggers na-epikzi my video ọkwa ịghọta so agwa m those bloggers unu fụ ebe post my video n'ilu akwụkwọ jen tag ya the bloggers si anya tag ya m nwa yes ọ dị ka eziokwu bụ the new trend now and I ga-efoli ya ebe ọ bụ truth bụ the new trend ị nwere onye ị ga-akọsali because the next person ị ga-akọsali ga-amụ asị na adị ekwu marriage dị sacred very secrecy gị nwa na-ekwu gị nwa na-ebe akwa gị nwa na-eke ekpe gị nwa na-azọchi gị nwa na-ama onwe gị n'ala depression egbuo gị ị na-enwe depression ị nọ na depression and that depression ahụ ị nọ gị na di gị azị baby enwe depression jee nwee ọgwụ nwaanyị jee dinele ana n'ime ụlọ ịmala ihe na-eme ihe ego ka anyị na-edi ego a place go money wee short to everybody up fear of everything abịa show all psychology mbịa nnere ihe anya ebe m na-eje me business ịma many million akpụ nwoke agwa gị ishift n'akụkụ eyi ọkwa eziokwu ịma many million nna iwe ezi iwe okpo mba iwụlọ ezi chukwu gbadị m ọ na-ewo m iwo when money put your money ahead of you are nothing in an abusive relationship. Yes, I'm a business deal engineer. Name lap this deal now. You need to give me any 120 million. Why about any more over for you? Okay, JP under that. Kosia on kia mo pia go geje pia wan na talk ni lo.
and opiacha ko meligi transfer 1 million shigi jide go ego. Some of you people in on a relationship nwoke send aligi 20 million na your account jide ona asigi nne melim transfer na eme transfer o mecho ya la anoyi iya on psychology. Some of them will go have a business go wole kwele in account. You go with what you see and I go with what you see. You don't look deep. Ide aga deep when you na chapter. This man kedi the humanity part of him and we humanity part of a person. Kedebo gege monte. Mako nwoke na anokta baby oya bia otowa yele na akia oya dinela aka massage. How many times can digi massage go massage aga alogi niile? Wolf take you 1 hour. Owulo nke ana akwa ugwu eje eme nke digi ya eme gi. Pia ge massage, pia cha ge massage. Chigi baby everything will be okay. Ojide ga aka unenene movie. Eti Netflix onegide movie iji olalola une need le epi oko love there. Ga inok te ga di apia ga. How many times ka digi pia go ga aka nike? Ega opiala ga aka nike. Ika nwa na azi abia ishi. Mana ipo ni ilu efukwa na umu nwoke na anwulu ga outside. An average Igbo man will guy man. I like live dinike. Every average Igbo man will guy man. Make it the right choice. Eba na marriage, ki marriage enjoy. I many guy, ane why ane many dear guy, ane many guy. Abusive relationship, onwo pike todogi no no to pia gaze work, pia kacha gishi. The rest of the day, man, they happy. On weekend kuge mpoli na mbode. Kuge mpoli na iye. No dobu nwoke gi kwota ebe na awulo na all of oge amagwe unu aya na dey ka powerful. Some of you people or dey ka pal brain unu. Hey, my husband anytime is with me, his body getter. Ashike na ashe mo pibe na akọ. Gina nwoke gi no man ọ na-akpụta memory 4 years ago. Ọ na-akpụta memory side chick ewolu memory side chick na apia gị nne ewotala ka esi we ka God shi we ke ụmụ nwoke ka awotala. Okpu memory side chick ewolu na apia gị ị na-ebe uye. My husband. O believe me pia onukpo gị nwaanyị isi ala agba. Okay, jebegi ije agwo. Inwebego fear. Fear is the only thing, the most thing they face every human being is fear of tomorrow, fear of the uncertainty. Keyege mechi. This man, I'm not sure. You are in marriage 10 years, but you do not sure. 15 years in on a marriage, you do not sure. Anything can happen. Marriage, you know, go honeymoon. First 1 year, marriage close go. If there's for somebody up go tene no na asige. They want to abuse love na age the marriage. No love na age the marriage. And then ga the angle love. Love get the marriage. Love get discipline. All love get me inwe sympathy. Hey, now this woman, now the way if we want to the way my woman love me, the way this woman love me, ma ko be nwa ya on ekuya. If woman kia nwoke put you go ahead or draw friends ya nwoke a man that love you will lose all his friends for you. Because on your dying bed all game wa gini aya no. Igbaju okpa na na wheelchair na anyu amele opala akpa. Drip amele na aba n'ime oge nwa ya na evichie. No friends can be there. Na friends na agbadigi na akụkụ na ọka wodogwu. Ocholi aka onazi abu ụzọ ocholi aka everybody disappear. Oba n'ime everybody agba ọsọ. Na share in the life, na share in this life, na share in this life. Kan na apịawa onye ọbụla azụ. Imo onwe gị, you are watching me, ị na-ege m ntị. Jane nilu akwụkwọ blue achọrọ m mkpa ahịa. Everybody know ya Jane nilu akwụkwọ blue, Jane follow m dia. Mmeche na mma na post my video dia. Kai pass is the truth. Buziela ambassador of the truth. Bula ambassador the pure truth yi na afu na page a. Bula ambassador enwele onye ọzọ na-ekwu uncensored also m na-ekwu ya. Because topic are the sensitive.
Yes, the same afa nna aza ebe a ka nna aza n'ilu akwụkwọ. Yes, the same afa echenjigo m afa m Bishop Israel TV. Bishop Israel TV. Iti leni ya evum dia. Bishop Israel TV. I haven't changed because the name nna azavu ebe a achọm ntinye na n'ilu akwụkwọ ahụ ekwele ka ntinye dia. Biko iwe wenu ọwụ na ị nwere experience before just mbakwa na my next teaching. Ọ bụrụ na ị nwere experience na something megi ma na ịnọ na marriage ịnọ na agony. Most of you people nọ na agony. Ịkwụ ụgwọ therapy bịa with di gị ma na ewu nwaanyị bịa unu kọcha ibe niile na-eme mgbu onye ọbụla azụ over. Dịkwa careful mbịa my therapy. Enwekwa m ike nskata ibe niile because m ga-agba gị eziokwu ebe ọ na-acha ọkụ n'ike. Ịbịa ka m bịa tee udo ta over. Bishop Israel TV, Bishop Israel TV, Israel, Bishop Israel TV. M ga-agba gị how many times ka nwoke a mechago ogo ọnụ for the past 1 month. Ịmakwa na alụ couple na-aga ọmagọm. Ịma na couple na-aga ọmagọm. Unu ama ncha ya nwa ezi. Ịma na couple na-aga ọmagọm. Unu ama ncha ya nwe bife na amụ ekwulugo n'ilu nwoke ọ mecha because ife a na-abịa pass and key, kiss and pass. Kiss and pass. Ka elas gị na di gị mee kiss and pass. Ọ na-aga ka gị na-acha ezi ekwuchi ọmagolu na ihe ọ eji discharge ọmịcha gị ọnụ ọwa ịwa. How many times ka gị na di gị mego kiss and pass? Kiss and pass. Ise ike igabeli di ya akụlọ ya anya ọlafụla ive ọ na-eme. Nne anyị na-edu iku unu bịa na therapy ka m pịawa onye ọbụla azụ over. Na-amụchago ụmụ nwezi taa nne chemistry is forever. A na-akpọnte spicy bịa o decrease add more spicy. Ọ mgbe aka couples na-eje take trip. Ọ mgbe nkunu ga-aga trip. Ọ mgbe nkunu ga-aga vacation. Ọ mgbe nkunu ga-aga outing. Ọ mgbe nkunu ga-esi ike adventure. Ịmakwa na a na-agbatu oche n'ilu moto. Ịmakwa na di na-agbatu oche n'ilu moto. Wole ofe aka na ya moto, wole ofe aka na apị piano. Adventure. Gelas gị na di gị je n'ilu beach. Unu akwụ ọgwụ na anọ akwụ ọgwụ si water view. Waterfront. Unu anọ n'ilu beach. Unu adjust na-reason. Baby echetakwana mgbe mmeti gị. Isi ya ka ezi mgbe ọkwa 2001 ọ sị yes. Hey. Si na wow, wa na agbakwa speed na amụchago ụmụazị. Unu na-akale. Ichete something unu achịa. Catch your phone. Open your phone, you no friends. How many times? Sigi na ọ ga-lose business, no lose. Digi na apịa gị ọkụ mana ọ na-aza call. Kedu ya ego niile a na-achụ, kedu ya na-achụ ya if not for people to enjoy their life. Ama ebi ndụ ama akwọ ndụ nwanne ka ebe na anọ m n'ilo nne onwe ebe anyị na anyị nọ na nke a. Ị na-akwọ ndụ with ndị abụlọ your wife. Ị na-ayi ala. Some of you people, we yell change you pampas. I wish na get video key. Nwa to take off mgbe na aba ka na asonshi nwa munye mu. Some of you people deserve one the fragile right from the beginning of time. If we ban eje anu wan, a na-ekpuchi nwa veil. Enwere ugwu dị na nwa. Ị na-anụ nwaanyị na-anụ nwaanyị ka esi anụ nwaanyị. Nwaanyị awụzielu na onye nụrụ awụla ezigbo nwaanyị. Ịkpọfụta ya apịawa anya azụ, egbuwe anya azụ. Ndị na-agwa okwu ihe most people dị very genuine, most girls dị honest. A wife materials nọ na marriage with obi ọchaba niile never talk at his work men are not take advantage. That man does not deserve you. You're not there just for the sake of not there. If a woman on every time prayer point I would dear na but dear yana la but no di but baby biazien na baby bian ije ikwachili ite any akwa ki we trip odigi ko we pia go ash amara mo ebe unu eje therapy nka ikwechi yite nke ash nwoke mana brain ye nwoke maka o she eme servicing time ya nwoke gi ma ivi need
enwele akwa ikwesị yite enwele mbenike ikwesị yite enwele iri ikwesị yite iche ka nwoke gị wee ka i wee gụọ nwoke gị ahashị ka ọwụ onye na-agwa unu da therapy on the therapy ndị na-eje na ejele m nke m na school ibe na apịawa ya mpịawa azụ nguzie na school over anytime ịbụ na nje eje gụọ akwụkwọ gụọ marriage counseling gụcha mfụta mgbu emeni na-egbu onye ọbụla azụ over marriage ahụ efis dade ọ bụ na ofis na ịma na ọ ya agbasa dade ibialim counseling is either na mfis da marriage immediately mana ọ gbasa dade m ga-emepe my YouTube this week mmepe nkwo ihe na-ekwugodu jee n'ilu akwụkwọ jee na akwụkwọ blue jee ta just Bishop Israel TV go and follow media bulugodu ụzọ chọfụtagodo onye gị na-anọ jụọ onwe gị ime mistake and how can you fix this thing in the issue dialogue any marriage without a dialogue is born to crash. Onye ọbụla hey the secret of marriage communication I will text message communication ahụ for dialogue communication ahụ sit down ịgwa nwoke baby nọla na nwoke ga-anụ nwa na many people ya agwa nwoke baby lapụgodo ebe ị na-eje nọla na onwe ihe nchọ karịa baby kpasamaka ebe o kwesịrị kpasamaka wepụta time kpasamaka na onwe ihe ndị nna like ikwu onye nwoke asị gị ọ dị ka nwale iwe ma alafu busy a chance ya but if we the red flag from the beginning then almost ndị nchọngwa okwu some of the people nwoke wọle na mbido awọle gị onye ga-aka ọzọ aba na marriage onyezie ga-aka ọzọ kpee ekpele against such people ọ dị ka nye nwa aka ka nlati aka m wee nụọ ya ịbata n'ụlọ onyezie ga-aka ọzọ enwanji wee sị na mara asa nwunye m efele but ọ sị na side chick ka ọ ga-asa efele ma ọ ma nsa nwunye efele pure wickedness reason na ọsa nwunye efele na nwunye ga-disrespect ya but na ọsa side chick efele na enwere onye jizi na marriage yi egwu most people okay marriage ahụ dị adorable most people nọ n'ọkụ are the few people na-eme enjoy marriage today baby ka ebe isi ifu honestly nwanyị aba kitchen ọ bụla under duress some of you people dig igbo hon na gate obi amafu gị ịmara na ya ajụjụ ya ụla that night ịmara na ya emeke ya aka ọ na-abata ozugbo mgbe ọbụla negative complain is an evidence of abusive person mgbe ọbụla ọ na-complain ọ ga-ebulu negativity enwere anytime if ihe mere business niile mere kwụrụ akụ everything nti na ka ịnọkta blame bezie gị na sense nnọọ gị ọ gwazie gị na sense ọnọọ gị is evil or wickedness. Don't bear the responsibility of now how good your husband didn't make and well anything about your destiny tied to that thing. Since you know the businessman has a ashiko, you revise psychology, you appear heat. No munna man kwelege, omunna ga kwilo odogu. Because MHA meeting Abial, Omeli Mona transfer. Send the Alomona 200,000. Before I meeting, I send the Golomona 500,000. Abio Kwayale Kweki Woku. Money talks. The way go you wear ban our fabrics of our society today, or destroy a lot of things. In on a marriage, a Malay na digging a nyegi present. In on a marriage, dig a surprise no Gimbob no na complain. But that man had the Emeligi ongonyon Emelia outside. This is the sad story, or the sad news, the bitter truth to the near. Digga go to beg hair for one day, but on a Goliath side cheek. Nain on our foot. Most of you people, that condition go your brain. Idigo. In fact, it take gear say normal things. Some of you people, machonya will side cheek your husband outside. Some of you people, I need go to a shop side cheek. See GJ ki will aqua. Some of you people, a man bogote, see no one year on your side cheek here.
No na akpọ nwunye egwu ya sị ya nekwa onye a na ọkwọsa onye a and n'ihe nji emeli ewu ka mgbe na-agba na n'ilo ka mgbe na-apata n'ọya nonsense. Ndala mụ na ya nọ nkwu akụkọ as a man like that, a man with such a mentality. Mụ na ya ma nkọnwa akụkọ ya na-akpọ ya all subdue go your mindset, all condition go gi ịma nkwụnzi okwu ịmali iwe because enwezi iwe ihe eme a girl can juice ya this thing digi n'obodo oyibo but ọ na-abata for after 2 years gịnị anọ 2 days. Somebody the married daily me ihe gwa m this thing die na anọ obodo oyibo ọ nata after 2 years ọnya na anọ 2 days mana the man na anọ 2 months na Nigeria na ọ na hotel dị na the same city. Ọkpọ phone ya na ụmụ ekwu but ọma mbata n'ụlọ wickedness. Only di ego ọgwa nwanne di ihe di odeli di ihe di agwa nwanne ọsị ya jekwulu nwanne di ka onye ego marriage but ebi n'ụlọ di alụgo ụlọ sị ọgwa di okwu sị na ọkụ ibi n'ụlọ a na-akwụgwọ ụlọ ọmụnwe ụlọ free everything free na-enweta ọkụ nonsense. Ifuze nwa asị ụmụ ya yes children bụ joy but enwe inspiration inwe before n'ọdị. Enwe many people imegolo emulate. Enwe many things if go. The fun part of marriage that na-eme ceremony, the honeymoon part kamuna dim ga-esi na-eme travel. Some of you people thought na ị ga na travel with digi ịnọrụ na plane na airplane ọnọrụ gị n'akụkụ unu ga kita plane ga kita unu amechi ọnụ unu ewolu the same blanket cover nọkta makwa na na-eme sneaking akpaso ma aka n'ime a na-akpakwa aka n'ime plane hide and seek ka elas gị na di gị mee hide and seek. Ebi esi no iwe ụmụazị enwere iwe ụmụazị fun for all ages. Ekpuo blanket aka nwoke isi baby no nwayọ zonike na alafunu na akwụkwọ na ndị mmadụ nọ ihe. How many times? Call a spade. Una covers in many things. That boyfriend didn't make abuse, I man change it tomorrow. It will take the grace of God. Yes, baby zuoni kena and the mother not here. If you go name make all mass ni lugi. Oya wo to marriage atoka. Ekwu na ịkwado chelu oke na ọ na miro na akwado ụka na make up. Nwoke ga-abịa ozugbo ogugbo si na azụ gụgba gị pịa gị ofu ọnụ. Unu ejezi unje n'ụlọ ụka onye bụ ihe bi na amanye ọmara no treatment nwoke nyego gị before na abịa n'ụlọ ụka. Treatment nwoke pịa email expert. Ịnọta ine di ya echi alashi ina gi na-ekene enwe treatment nwoke na-eme nwoke ije n'ime abịa ị na-ekene ma ndị ekenele ị na-ebe aka ojukwu mmachi ike dị mmachi otegokwe nwaanyị obosi ọkwa ndị miti na ị na-ekene ndị ekenele because they happy from home. How can we say change the mindset I went today about marriage? So many people na afuta na marriage bụ ihe ọbụla o wete asị gị no you atọta ibe ịtọta kedụ na akọ ya ibe ịtọta na marriage wi nonsense ngwugwu ibe ọbụla ike ete iwolu unu eke ngwugwu unu kegburu onwe na ngwugwu ibe ọbụla ịtọta ọkwa mmadụ ka ị na-atọta ibe ahụ. See na marriage wu ngwugwu ke ka marriage shi we wu ngwugwu. Two people meet lo nwewe gwa nwewe na love lo nwewe iwe size no ngwugwu. What is ngwugwu bia? Ke ye na atọ iwe abu na etota na marriage wu ngwugwu iwu mmade ana akọ iwe iwu ekwuche na ọkwa ezuokwu na marriage ọkwa ngwugwu iwe abu na etota nonsense na akọnọ mmepe therapy ibia therapy mgbuwe unu azụ either na unu fisi marriage unu dade ma unu na agbasa. Go different way where sound up on issue we make normalize abuse. Everybody just
Idi go happy. If you gwalo onwe gị na nke gị dị better than nke onye ọzọ na nke onye ọzọ the worse. Mana abuse wa abuse no matter enwelo measure enwelo scale eje measure. Enu nke onye ọzọ itie mkpu. A lot of you people are at the age to break. You break, you go. 70% of your time, you will make up a kojuonilu, a smile, and a ga. Amateur George. It's only you because he had the some of you people self in a street, you self, dig a mess, go up the whole street. Some of you people say your friends, dig a sleep, go with all your friends. It was a one you look, Yenaga, fine girl. Hey, fine girl, how are you now? It's ya. Mbabu no momo. Dig a will leave or sleep, go with all your friends. If all lana any friend, or bonama pia or dagie. All this normal, all the normalize. Yo, the society anonymous today. I should get a marriage wungu. You are born out total. You work with a marriage wungu, no, you are total. You are born total. And mindset age will cripple a lot of people. I cripple go a lot of people. Until you tell yourself, need demand the yana for respect. Respect is reciprocal. Working with respect, one with respect. Working with respect, one. Only open and need demand the accountability. Need demand the accountability in a polite way is not a bad thing. And he gave you no guy because another mwake penanka. Yes, umwana was one also even naga be and give me mechi. Nela be anako eli. Marriage wungugu, you open a total, you are total. If you red flag, but you saw the red flag. You saw the red flag, baby, but you ignored the red flag. If you ignore due to a lot of sentiments, and then was in a worst part of your life. Nobody wish to be unhappy in marriage. And will only wish here because you are giving your life to somebody for the rest of your life. Hey, chain. The four walls of your room now the only thing they witness you na ganime room. A man na munye juwe dineli, munye wene wasma. Why na go aje woke mnyema ogu woke gbe ankete. Fita no toto una nwanya ngo. And the kamwanya anwu na near 2 weeks. 2 weeks elike. That day ana eme wakekeeping, o ga apia nwanya ozo oku na azu no. Embody go our man today. Our society apply go so much sentiment. Ebo mu kan no. Oye na mess up na akole akashi ajishike. No dogu kewo. Enwezi anything. If uzi omu mwade, nwanya mwade family zulu. Your father na azugi na expect na nwoke ga anu ge take care of you. Nwoke anu gi na ezolu that same your father ina atawo na that marriage. We are beginning to reap what we have sowed. I reap is here today. Emo why na ma onye machi machi oma ma ngole ona ato ineto as well secondary school zo na university. If you pale life ije be nwoke ana apito gi ka iwu onye ala. You cannot even tell your parents onwe onye ga agwa. Esi yes. No, yet decide. I've decided to live this life. In the life, I do not like that. Until I traveled, can no man alive in different dimension. Some of you people are your dating life. Some of you people are you can make your choice. And I say destiny, man. Things you need decided today. Oh, you want to get place for every Ghana in 5 years' time. I see my future with this man. He will change. I see my future with this man. After 3 months. I see my future with this man. I see my future with this man. On sleep with you around you. Respect for you. The worst thing a woman, the worst thing he get demand, he get deny a woman is respect.
ka nụọ nwaanyị ka nụọ di ndị oyim niile anụsigodi ndị nke anụsigodi ije nụọ the worst vampire nọ n'ụwa o jide gị ọmịa gị ọbala osendịlọ ya nwụọ ọnụọ nwaanyị ọzọ si alụm this page si alụm ihe a na-eme ihe a tapụọ ede m akwụkwọ wee dee The Girl Child enwe akwụkwọ nde the title of the book the akwụkwọ nde The Girl Child ịgụcha akwụkwọ ibebe akwa evu ke parents should we groom nwa from beginning from the time amụ nwatakịrị enwere parents ku nwa today na-azụ nwa ahụ ọpụta echi ka ọ ba be nwoke ka nwoke na-asụ ya ka nwoke na-akụ ya mkpọli. Some of you people a na-akpọ gị smackdown n'ime ụlọ nwoke gị ji ga-eme WWE nwoke na-akpọrọ gị tọnụọ gị isi kpọọ gị smackdown n'ime ụlọ mana ọfụ nwoke ibie n'ilo taa osili ike onwe onye ọwụ. Edem The Girl Child m ga-apọbli m ga-enwefu don't worry ama abata achọrọ m onwe ọlụ nna alụ naanụ akwụkwọ nkwesị nlelize ọ dị too much ọlụ nna alụ na Stone Cold my man digi na-enene wrestling ọ na-amụta style ọ na-amụta tactics ọ na-enene wrestling mgbe Undertaker na-akpọ ndị mmadụ smackdown gịnị ya mere n'ofe iwe ovulu ya kpọọ smackdown ịnọ na marriage ị na-azụ nwa nwaanyị a na-eto the fear of every man wee ebe nwa gị nwaanyị ga-end n'aka onye ala ọ ga-end onye ala kpọọ suit a ga-akpọ suit a ga-edress well a ga-abrush isi a ga-ete ma lip gloss a ga-eji fake life ba nwa ahụ ime because ụmụ nwaanyị idinele ene with nwaanyị nwoke dinede datin bakwara anaghị baa o shift part of your brain nwoke wụnọ nwoke dị skillful o shift lene panty inwego problem at the end of the day before ya amebaga ọbara gị nwa jizi aka gị defend gị nwa na-edefend ibe na-amị ya ọbara at the end of the day. Why can't you people have choice? Mgbe nji wee je go wee je study wee bụ no trauma bond ema mpunguzi fine girl ahụ niile ime nwoke anụchugo gị ema mpunguzi. She am passing a lot but I don't want anybody to know. It is depressed. Ịkwa wig efuọ ịnọlụ n'ilo ịdịrọ happy ịnọ n'ime ụlọ ịdịrọ happy ebe ọbụla ịnọ ị na-etest ya he never tested you itest nwoke message gụọ. Some of you people di gị na-eti na message gị na lọk message gị ọ na-akwụdo ekwe ka message gị bịa ebe nya na side chick nọ. So many of you people side chick wiye na-ekwu n'ihe na-eme na family unu. Side chick fu akwa ọbụna iyi posuo ọgwa dị gị nya goli edisema akwa ogolu gị hair side chick agwa ya goli edisema hair nna inwe problem. Mgbe ọbụla nwoke ejile m ego I don't have money business egwuru m ego niile ti na business na ama na-eji n'ọkwa nni dị n'ụlọ mgbe ọbụla nwoke nni dị n'ụlọ. Some men are mean. Yeah, our people. If you call our people, no matter anywhere, girl Lucy, that girl is your sister. Pass your message to everybody. Let them get awakened. Only obuna mepanya ni yene meno waketa. Ebele somebody, very very smart. You got passing with such knowledge. No knowledge is a waste. If you're a grab boy. The extreme for me to handle. This truth is too much for me. Somebody some bitch. Now even if word too much, I cannot handle it. I cannot comprehend. Expand your vision. Can comprehend there. Your pastor will not tell you this. Even most of your counselors are mangwagia because at the end of the day, I get toku day. Ete choku de kedonye game meli transfer mbana ati je therapy kedonye me di transfer ongo ke me transfer. I'm only talking to the women, the good. Aboni the good. My message ga work with you. Obgodu ni dilo good. Nebo somebody na change.
towards good. Change is the only thing the constant. If somebody they change towards good, when they approach, in marriage, look out for the red flags and don't ignore anything. Or hardcore. He decides marriage will matter about the stock together. It is stock. Eba na kitchen on or ega na palo on na palo. Iboge na afia. Eba ebe na afia. Especially in Uzi an intro. Emopo somebody be an introvert or man na chiliga akwo. When di na no, oya, o when di na anuzi, okwu ano ni umu no, okpa no ni ilo, odi abata ni mu na atol. Abamba wherefore how humble our women know. How our women will lose those such value. I mean, I compare marriage and when Nigeria with marriage and when obodo ibo. I say, hey, I know why obodo ibo. Why a man just saying on our two book? Why I get a problem? Information is power. Maybe you have not been treating me well, but I will not pay you back. I hope you're a changed person. I beg you come obodo ibo. Let's make this thing to work. Ochia, oh my own emevu. Ochia, or they accountable. Where are you? Come and pick me. Somebody come in here and a guy come in here and munye boy with the other phone or pick a call. Or some beach, please. My wife is calling me. Moachia. I'm a boom the guy in a buy. I want to pick my wife now or waffle. If we can do it abroad, why can't we do it at home? If we can put that measure abroad, why can't we do it at home? That is fake, pretense, everything. Why today they are waking up because they are grabbing information. Although bad in our women with knowledge, it's not bad. We are not teaching the women to be disrespectful. Somebody we can twist all this message. Say, hey, nah, this guy, nah. No. It's not for the women to be disrespectful. It's for the women to understand the type of partners how. Save yourself from the mental slavery. That nonsense thing cloud over your head. My husband love me. Next side all the good. Hey, if you all the good, hey, another ace, all the good. On a provide. It's a very good provider. Hey, he's a hard worker. No, they provide, they provide the lawyers. You are just on the payroll. It's on a payroll, yeah. Attention matters ni ya na-eme. No di na-ene gị anya n'ilu. Anụ na di na-threaten gị mgbe ọbụla. And they got fear from the beginning. Take your time, date your man, everything, man. Where your darling, where your book, ne dey ye na afo. Somebody bargain a pass here, the very clean. Be skeptical. The very, in fact, the skeptical about how clean somebody did, how perfect somebody did, because they won't know the perfect. See, I'm okay, kebe balolo, okay, kebe nde balolo. And I'm a kuan even. On I go da cookie or use psychology or pure gas. Muke kita now. Most narcissists are man could give or brain. In on a marriage, man, I digging out my mind game with you. Open you one and me analyze on our fear as a negative. And don't I dig why you work now you sleep work. I am the man, I made the decision. You are the woman, why I am on. Yeah, this is not marriage. It's not a marriage. When it's like this, it's not a marriage. Some of you people are oppressed. Some of you people are silent. Because, your opinion worth nothing. Ni wele gablo ne dlo smart or blo ne dlo intelligent. Ni wele gablo ni wele knowledge to share. Ni zero from a good family well financed, more family do rich, but ablon a what to anything. Place that value on yourself. Place that value on yourself. Where red line in a okay. Abule shake give me no pogi. Do you know that man cannot do without you? Not the way he say putting the value, no putting the value, no putting the value. No can forget as nothing at the scale.
Before Malia, I say after all, this girl, she have nothing to. It's a lie. Nisilo from family warehouse, owner pota, ablo ne bata na compound, alu duplex, you lose your control. Emali alu go 3 decking. Enwe driver na ebugi na moto. You cannot summon your man. Baby cannot nana. Let's talk now. There are things that I don't like, and when I see it, it saddens my heart. I want you to talk, you know, please, can you change? Any dimia, your wife. I care about you. As a wife, get what the mirror to the heart of your man. But if you are not there present, obono give the mirror, na reflect in below be that man, and when somebody else on your position. If not you, there is another. If it's not calling on you, checking on you, when the time is right, there is another that is doing it. Every man is very clenchy. Every man, no matter what. One no bona nwelo na nwolo. Nwoke obuna nwelo na nwolo. Malo ni amalo. Obulo so umu nwa di emotionally attached. Umu nwoke di emotionally attached. Enwe girl oya woje odasa, hey, the girl ana afia aka n'ishi baby kedi. See, that's your wife one. Side chick kita na akpochazi nwunye gafa nke ilu kwan okay ka o si no lo say no dị okay. Na efu nni nwa ya asavu. Nne sigodo efi onye side chick ego kalile ego o ji esili nni. Obata n'ime unu pass ya nni. O si gi na agụ ade agụ ya. Eli m nni akwa isi meeting ebe a je now just I lili nni. Don't worry. Bo maazi aka habulu nni apo. Ana sofage ina ebe ina alena ina anwu ina akanka after 10 years of marriage ichuo go to gym mbosi ma apiazi unu key how to rise from your mistake mbosi ahụ na abia nga apia unu how to rise from that abusive relationship on abia how to stand up, how to pick yourself up, how to beautify yourself. Ki woyali onwegi ibido yemma ibido this skills mma agwa gi digi ehele no alia na double tap enwe ndị adoro happy na message na agba o double tap na share anyị ndị eziokwu emelie ndị ajọ mmadụ na double tap ọwụrụ na unu kwe ndị na-anụ eziokwu family anyị emelile na anyị over, because we have to call the truth out. I need to call these people out. We have to say the truth. Nwoke ịnọ dia ịnọ na marriage di treat nwunye gị ọfụma. What is wrong with you? Ọ bụ na ịma na ị ga-alapụ nwaanyị ahụ after 15 years, lapụ nwaanyị ahụ today. Lapụ ya kịta 2 years of marriage, lapụ ya kịta. The girl you meche water onwe ya. Ọ bụ na ịma na ị ga-alapụ nwaanyị ahụ next 5 years ka ọ mụọle gị nwa 4 ka ọ mụọ lapụ ya kịta o ji ofu nwa lapụ ya kịta emecha ọ ga-enweta onwe ya, o nweta onwe ya ha yesi obe akwa obecha akwa ọ ga-anụ ndị ọzọ. Nwoke mana ọ ga-alapụ gị. A man that will leave you already know mgbe na agba egere. Only one excuse go need. You were one person. We say, Kevin, you were not this one. I was hello, Vlomia. I was compelled. Oh man, oga alapoge. Man, a message me na wagi you as a man today. You ne gemonte, guy man like me. Obolo ne man e ga alapo nwanyi with your time in imego. Nishigi after 10 years come all mo nese lapia kita omulo ofu nwa kita. God will forgive you. Yes, somebody's not compelled. I wanted to help her. In a help chinaka, in a help onye egbu. The day nwoke na agba egere ngo mago na ọ ga-alapụ gị, ọ magolu na ọ ga-alapụ gị.
If you want to give an argument on us with the autonomy approach the issue, it's always running away from the important discussion, but the fundamental of family communication on our also from critical things. That man with other plans. How like this video? Now double tap on Nash, Nash and this life. Only element. We have to say the truth. Ibule man in a treating you worse. Change your life. Lapu wanya kito oji ofunwa. Lapu ya kito oji nwa na abo. Obulo your plan. Wanya maka oga azu nwa. Oga azu nwa maazi. Ikiwe nwa kinye nwa na ano. Egba anya okpa. Ije nuta wanya ozo. Nne ga ata afu. Enjoy your wedding day as a woman, but blue nobi, you are entering the battlefield. Most of you people, the battle ain't a battle outside, only in a battle with your partner. Enjoy that wedding gown, enjoy that most expensive ring. You are entering the battlefield. And they make you the worst person in a fight inside that battlefield with your partner. Because your partner already have plans that you are not aware of. Don't wave anybody. In our footings from the beginning in a wave here. What can I command again how? Ne making no willy here we ne wave here. Neighbor na that marriage giga be slave. Marriage won gugu on gugu iwe obuna atoyata iwe onye toyata lowolu iwe obuna atoyete gwagodu m onye kechi datu ngugu gwagodu m iwe wu ngugu marriage ekweshi wu ngugu marriage awulo ngugu marriage will two people meet lo onwe si onwe na oga work ebido loving darling megide do you love me? I say yes, I want to be with you for the rest of my life. You say yes. Una match ya abwerenga all people celebrate here. Why that thing you this is difficult? Become a friend to your partner. Nyabulu your friend, somebody you can talk to anytime. Some of you people enwe room in ano. Asigine ba na room. I want to be alone. Anakoeli. Two people cannot face themselves. Any marriage job na na-ewe ahead of one day. Marriage anwe nwebego ke leg. Ino na marriage apart gidego marriage gi part gide enweze ebe ozo ya apart. Apart gidego marriage gi no marriage is perfect. Ge nwa ji onu ya ekwu. Onwere echi na marriage di perfect. A na-enwe dialogue, a na-make up things. A na-fix things. A na-move on. Ọ na-atọ ụtọ. I will not do this thing again. For that person, or my misery also. I sacrifice for this thing to work. I'm making it to work. Let's make it to work. Two people are working together. Let's make it to work. It will work. You are not a perfect person, so am I. I'm not perfect. If two people are not profess love, onaga. Okay, la puzie that thing. Can you just say out? Okay, when we eat, don't worry. Let's go out. Say, what do you want to eat? Unaga out. I got eat out. If you're Mali, I forget to give him yesterday. You are not raising point him 20 years ago. So many people, it can on a marriage. I can remind give him 10 years ago. That is not love. And I remind give him 5 years ago. And I remind somebody where him no lose leg on a marriage. A girl who name business will lose some money or a business 3 million naira. Dear wage them that 3 million naira well up here. The unfortunate part of marriage. A girl who name business, a boy wayo, a boy the girl wayo, a man in only up for family, lapia, ndi bed man, what's in yet the girl on today. What a sad news. When money is placed ahead of your value, when money is the only thing there ahead of you. This girl when a back wakomazi. When a back wakomazi. You have to ask yourself,
the red flags. What are the things about red flag? But I ignore it. It might later hurt you. It will take the grace of God. Can that man change? Obuna that man change law. Obuna that man change law. He get pain. It's unfortunate, but it's true. So many of you were high libido, but you will get schools. In a marriage, high libido guinea is okay because you cannot even tell your partner. A man will get express. A man go baby, any the when kena kumaka, any the when kina memetu, any dim kena samanful, any dim kena pamaka. Yes, a man kuya because no yen no authoritarian. Ogasigi mopi noya, name mopi. Kedo you kuo. That thing. You cannot express yourself. Ofodu ni munu emebo mpioku enjoy na marriage no n'ime because nwoke gi bu olule eni ojule eni eshi oligoli n'enu obiakwala na pia over onwe ka oma omanju gi dikwa oke ere man gaju munye nne dikwa oke o dika ma biara oso oya ka pia anya ozo na ka ichekie o second round ka eji amodogwu ewe bido second round iwe tago omegi di aluni ne kpogo oku isi ga ya sa mana don't be deceived ihe ndi touch at this angle a narcissist nwe ike pia go oku piasa your brain kakwa na punish kwegi I mean ameji is impio qualify the good part of the marriage ihe ndi qualify onye na-enye gi respect onye na-enye ga ya nilu onye nwe discipline onye na-edobe onwe for you. Man, yes, there are many fishes in the ocean. Man, I choose going. I choose to be with you. I have to sacrifice a lot. And when the perfect, I don't come here to promote Mbanilo, but Mbanilo more than once in a year or once in 2 years. Manogana yaga steady. On your discipline and when a marriage. Send their request. Only I will bring up 2 people to share the experience. Experience. Very. I talk about my experience. I need to do pure experience because here I know educative section. I know section. I know here I wanna member couples and when they non FYP fail with about fan on FYP. So don't mind the view I know here. I know a lot of views now on FYP. And when people, and when couples soon on FYP, you two can actually know where I am. When they know where I am, I pray that this message can change a lot of people. Add value to that woman. Chetem was saying only that confession email ebono. Yes, don't mind the view. When people will feel very comfortable, they will start to comment. For the view will rise. When people get last feel comfortable, they will comment. The view kita na enyo na mpempe. Iga abata mbochi nga apia wo mu nwan azu. Hey, nwoke adekwa by adelom bias. Amegbu wo mu nwan azu. Nga agwa gi ye di iche. Mana today nga agwa gi the type of abuse nwoke na ere ndebe umu ano and how you should be careful. Nwoke kucha gi iwe, ona akucha gi iwe na ebe akwa magolo yi na enu piama go oko. It is in love with that type of marriage. You go problem. Your mental health is go destabilize. Destabilize go your mental health. You must even. Nwoke mwago la mayo la todo inu nu magolo inu nu apia go kunenu. You go problem as a woman. Because no matter how fragile a woman. Utamu, all that utamu, all young one mezigi, imazi onwegi, and at a time that thing the problem guy, oga compound or that circle, I'm pleased zigi, oya ki do no lona, on a trauma bond keno, okugiye, okuchagi omage, opiago oku.
ị na-echezi mgbe ọbụla ka ọ kụọ gị ka ọ wepịa gị ọkụ because ị na-enele na movie. You are not conditioned to be like that. Even on a toxic, ababa toxic, you know. Ibi we camera again. Yota, man, all the kilube camera level. But Kambugotegi, no problem. Ambugotegi. Hello. Take him and Hello, can you hear me? I know you know who take him and I know people in our people. Good evening. Sorry, I don't have up to 1,000 followers, so it's not possible for me to put on my camera. You want also book? Can there be a join? Okay, I'm not joining from Lagos, Nigeria. Now double tap on TikTok na chazi oku na. Oya ke Is it getting? Lagos. Yes, Okay, it's in Lagos, but I'm from Imo State. Oya gani lu kede experience inwe. Enugo di. Okay, my experience is Anubemdi, but I've had a very bad experience concerning relationship leading to marriage. Na-asụ Igbo. Is it getting? Na-asụ Igbo. Hi, network is bad. What did you say? Na-asụ Igbo, network ga-adọrọ mma na-asụ Igbo. Hello. M ga-ebutu gị send their request back. Okay, sim na-asụ Igbo, okay. Oya gaa n'ilu. Okay. Gaa n'ilu. Okay, so my experience is this man, right? He in Ekweba now the very, very correct about women pulling out from this kind of relationships or marriages. But the aspect that like it's not really, really easy. Yes, you're in a bad situation, but although easy like that, ipulu from such thing. So my experience with this person was money for like 3 years. Like in a sin madu depossessed. This one can iwe madu. He is really possessed now. Even where I na bata like this. Oh, he kept putting in the middle of the road and say he's not driving again. Then it got to a point now. Onya teacher me if when I get home, you see my family now in accident. I kept on covering for this person because I was in love with him. And the worst part about that's why most women you see na mmadụ ebe or na marriage. Sorry, but mmadụ change good like that. Mmadụ na marriage. All because it's very, very hard to pull out of it. So there was this one that happened one time. Muna this guy no. Hello network gị m ga-ebutu gị gbanyụọ foonu gị ịgbanyụọ foonu gị egbe ya on isend request mbugote gị ịgbanyụọ foonu gị ama m na onye gị na ya mekọrọ iwe onye mmụọ mmiri o si na mmiri mana gbanyụọ foonu gị isend request egbe ekwu ya isend request ka mbugote gị enwe another request no here ka mbugote this T-space biko ọ bụ na ị na-agbagote make sure na story gị kala aka here story gị kala aka experience gị kala aka onye nke a na-anụvu onye mmụọ mmiri enwe ụmụ nwoke si na mmiri enwe ndị mmụọ mmiri
Elon neti keki ime. Keki ime. Hello, Adima, good evening. Good evening. Kebi si join anyị nne. Nigeria, Abuja. Okay. Kedu experience ị nwe? Onye ọbụla jide hanky maka unu niile ga-ebe akwa kịta. Alaghị ebe akwa, onye ya eso ibe akwa. ndị nọ na comment section ka nsị ha bịa oge obi gị kpọchiri akpọchi na onwe ya ga-eme ka ibe akwa. Okay, so Bido kwuo. Nge mix Igbo na English. Mana ị na-anụ ihe na-ekwu ọkụ ya? Nne kwuo n'okwu na anụ. Because my network dị ka ọ na-break. Kwuo okwu anyị na-anụ ibe ị na-ekwu. So gbanyụọ foonu gị. Gbanyụọ foonu gị. Gbekwa ya on. Send their request. Hello? So can you hear me now? Yes, gabazie n'ilu now. Hello? Gaba n'ilu kwuo okwu. Okay. So yeah, to the extent that Mjuwazi onwe is it because naturally no di onye made him na this relationship? So that's why I'm saying it's hard for us women, because if you're married and you're a divorcee, because you already have this stigma that inubugodi before seeing a marriage get potter. So when came here one day, we were supposed to lay Big Brother together. Then I really don't like sleeping out. I was at his place. Osim now, I get regular Big Brother. I'm saying big now. So the next time I went visiting, this guy was making out with me as if he was raping me. I really don't want to say much about. Okay, I really don't want to go into any. Nne, ịbịa na ime mejila achọ ka na-asụ Igbo here. Ihe ekwu ihe TikTok ga-eji wee flag m. Because everybody type F1, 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 F1. Everybody type F1. Nne biko ichi ikwu okwu here isi na onye a na-eme m ka ọ na-agụgba ma ọ na-eme m n'ike. Ọ na-apịa m ọkụ n'ike ka ọ na-agụgba m agụgba. Ọwụ na ịmara asụ Igbo ọfụma enwe m ike ibutu gị because inwe ike ime something against our ihe community destiny policy ndị a ebutuo m. Gaa n'ilu. Unmute yourself, oh. Hear me now? Yes, na-aga n'ilu. So, wute one day, ngara ebe ya. Osem, anọgo m one day because mwa na like ịnọ na nke nwoke karịa like maybe ofu or ụbọchị abụọ. Then, nsi abika chomena because enwe business that I run. Na chomena start ka nwe ike gawa ahịa early morning. The guy agbashi ụzọ. Jide key n'aka. Nsi ya biko no gbapee n'ụzọ na enidere me na that night.
O jide key n'aka m si ya ngwa biko nyenu m key. The glass table. O push him n'elu the table. The only thing mere ni that table egbughị m that day maka na table ahụ agbawa. So onye mere m ji make easy up my mind that onwekweghị mere ni because then adịbụ m engaged to this person. Ịghọta? Hey. Nne kedu ebe isi join out from it because emechara akpọ meeting. Ị nọ n'ime kedu n'ime ebe ị nọ? Mba, anọ m n'ime shrine, anọ m n'akụkụ Zion Church. Ebi m n'akụkụ Zion Church, anyị nwere network is very bad. Oya gaa n'ilu. So emegide and udu onye a o mechaa gị ọ na-ebe akwa like this iche na ọ na-anwụ anwụ emotionally blackmailing o mechaa gị ya o wee ike nọ ebe a na-etufu deti na-atọgbu n'ala na-ebe akwa sị gị biko gbaalụ ya even to the extent m mechara make up my mind na aga ma anụzi the guy again. Then akpọzie meeting 1 December na village jụwa m ka e mere na achọ m ele ya nsị ya achọ m choose my unborn children and myself achọ m maka na achọ m ịnụ di bịa biga in this kind of situation. So that's why my contribution to this topic is yes, a man a person on an abusive relationship, but it really takes a lot to pull out of it. It takes a lot emotionally, mentally to bring yourself out of it because now, now. Ọwụ niile before si na depụta ọ gara ahụ ana nwoke ọzọ alụọ gị but ọ dị ụmụ nwoke easy ha si na marriage bụ the next ha we can know another one next month nobody cares water. So I think it's all the more difficult for us women than ụmụ nwoke. That is why ụmụ nwanyị ha ahụchaghị niile nọ na marriage ha sị mba ka m nọkwa n'ime ya because achọ m inwe this stigma na esi m na dipụta. So that's my contribution. Okay, thank you so much, my sister. Thank you. Agopalas. Thank you. Yes, thank welcome. you. Can you just say Agopalas? You been Agopalas? No, this is a business page. So it's Agopalas Nail Technician. Okay. What are we being? Eka the single kita. I'm single. Okay. Ibagolu that boy also. Yeah, I book up with him. Okay. Thank God. I call you again. Onye ọzọ, nne, thank you for joining. Thank you. Oh, ngebutu gị na. Yeah. Kedu onye ọzọ nweli achọ m onye nweli okwu na-ekwu ebe a bụ okwu gbasiri ike. The guy kwali ya n'enu tebulu ọnwụlọ thank God ekene dịrị Chukwu and ọ mere ọfụma wee gbaa ọsọ enwe onye ọya wụlọ ọsị mba ekweyọta achọ m onye nwere okwu gbasiri ike onye ọbụla na-ezo kwụlụkwụlụ unu kacha ezo ịbịaba na DM mụva Uju a na-ebesa akwa bikozi ya mana aghọta m but ọwụrụ na n'ịkaligo ngụgba n'ịkaligo okwu n'ịkaliri ibe niile send ya request ka m bugote gị ụmụ nwaanyị unu amara m mbọchị ụmụ nwoke ba ka mma na ụmụ nwoke anyị ebugote send ya request ọwụrụ na ị nwere experience achịkwa gị na ịka nọ be di ya akụfukwe ya isi ọwụ na ị nwere experience ịlapụgo that relationship
send their request. No quality bedi in a life, dear Shinazu, wolu. Cynthia. I Cynthia, Nyayonu. Bish, good evening. Good evening, cake email. I'm fine. Happy Sunday to you. Happy Sunday. KBC join I No, Abidjan. Abidjan. Okay. Nyanya experience, experience. Experience more the very, very hard, but at least I want you to go shidria. And you go to share a job one. I just needed some suggestions and some advice. So, although family can never, so me just that one corner can make this call now. So I didn't put me now this place some few months back. Although ya know we are an ever already. So later this yeah there's a sit I join on. So you have to like aperture everything line way. Yeah, ever. I left what I'm doing when I came here. Thinking that now most of the things on me and most of the things characters on they behave or pushilaya. Not knowing that it's so difficult. All the adults difficult. Especially most of the characters on they behave. So or somebody will be say only we were here. Obu lawyer go tinye na your account. You will need that money immediately because of Guinea and issue. Go to your account, look at the money. Or you get no cash going you get. So remember it was just like everything was going on well. All of a sudden you be those return once against. Guinea meto free here, iwe. Guinea meto free here, ochowa ihe ọ ga-akụ gị. So I was like, what is going on? I was thinking that now it changed go, and that is why I Sika okay come no mom hi John Wage so that Mazaga I know it na ha. But ihe niile m fugazi ebe a awụzi ihe m expect. Meanwhile obi m niile ewu that na ọ gbanwe go o change go from ihe ọ na-eme before oke iwe na ịkụ ihe na obere ihe na ọ chọdụ ka m nọ na social media atọ. Okay, but I bịara kịta na anwe m anybody ama m ka esi asụ asụsụ ebe a because ha na-asụ French. Iwe gị disconnect or internet disconnect everything even phone himself ọ chọrọ ịchari ya because of iwe. So ma ịkụ ihe ma ihe so all these things linger ma ọ na-emezi m ọmụlashiwa back ka ọ nọdụ ebe a m sị okay ebe m kpọtara ya ebe a na film a na-efili na ịgbanwego mana ebe ị na-agbanwezi ka m lawazie ka mkpụrụ ụmụazị a ka anyị lashiwa back ebe ha na-ebidobe school ọ sị m na ọ bụrụ na m chọrọ ịlawa back to Nigeria na m lawa na m hapụgara ụmụazị. He said, I can't leave these children for you here. I don't know my God, no pattern with go because how they go used to me. No one nigga, I also make him na Nigeria, me, when him make it na I'm like, say, well, I didn't easy with all Nigeria back, start my life afresh. Than kid go remember now Bashigam wicked. And it's making me to fall into depression. Even internet kita not because of him they get this coach we restore my internet back. So actually causing depression and actually he gave a brush mazi. People made last time now who made many home about. So I was like, how do I go? It canon a marriage now. Yes, I'm there with my kids. Digging on again so now. Oh no, yeah, boy, I'm doing better now. Ah, big years when I saw Buwe Yishi. Obeli Shima. Jeba ni me toilet, but you way. Ozovo, who know the fake account when again. I have inakweku, ipokwa mazi,
Oya na-ekwu. So this morning one day Amam can say Mezikitana and more she Nigeria back. And in of whereby cope with him with this kind of character, oh God, very difficult. I don't know what to do. Osimo okay, na una ngana na mhapụ gari ụmụazị wee nawa. That na enwe ihe gbasara minia, not because of ụmụazị. Who say he have to go for a long time? I stayed with these children and take care of them. So that, okay, all my mind would that need change, go as you said. You promised me that need change, okay, na mwa bewa. Just say, but who's in all here was a can now? I'm asking can name. As in, I don't know. Somebody that does not have remorseful mind will make you weak, you see. Yeah, even though you're going to give me sorry, or just for that moment. Or see, yeah, sorry, or just for that moment. So that don't make me get tanky. I don't know. Okay. Nne, thank you so much. Ma akolo ya kana odilo fele. Ambutu ogi. Digi nwike unu oji fake account. Onwike na stock on you malo. Yotago kambutu ogi. Onwe yen like ni ikwulu ebe a. Yotago yen like ni ikwu inwe the courage bịa kwuo eziokwu. Ụmụ nwaanyị ama mme ihe a billions. But ka ị na-enwe the courage ọkwa ịghọta. Ị adịkwa very very careful. Because ọwụ ma onye a noun according to ihe na-akọwa noun. Onye a ọ dị adị sorry. Ịghọtago that means enwe m ike categorize onye a as a narcissist. And ihe ọbụla onye a mewe kpọgote gị di a. O nwike ọkpọgote gị maka ụmụazị because mgbe mmadụ ji asị gị lapụ ụmụazị waa. Ihe a ka m na-ekwu steady. Kedu the value nwoke place l'ebe ị nọ as a woman? Kedu the value nwoke place l'ebe ị nọ? Ọ ihe na-emekeli na nwoke na-asị I need my woman. As much as I need my kids, I need my woman. Nwoke ọbụla na-asị gị I only love my children. I love my children. Ihe ejejebezie ịghọtago is a very very big red flag. Achọrọ m njụ gị how far this thing go. How far ịbịa go with this man. Achọrọ m nga into those details. Because ihe a ịka nọ na marriage. But ihe na-achọ ịgwado gị ebe dị gị now. Ị ga-efesi ihe a na-akpọ a decision time in the transit. Transit in a decision time making. Transit in a decision time making. Or you get face. And this person, you get need to someone onye. But people the close to this person. Where a discussion, a plain discussion, and without anything, I don't doubt no maze kapechelumpe. I don't doubt I don't go maze no need involved. But that thing alone is a big red flag. Obune gana enawa osamo maze. When I say it, no, na deka. Anye nwa wu nwoke. Let me tell you people something. Parenting buko ana-emi together. Obu now na this lady now na go something it take you inazi take from this lady. Nke a dị iche. But obu no game wa play somebody game to this point. Ị ga-ata afọ. Obunogi played the game until it get to this point. I said it from the beginning. The day nwoke na agba egere ngenaka, omagolu the future. Omagolu na-enwe limited future. Omagolu na-enwe endless future with the person. Onya ka ije na dating app, ị ga na afụ short time date and the long time date. Aga na ị ga-afịa, ị ga-ajụzi onwe gị ka ihe m ga-eji bata na life mmadụ o si no short time. To have a short time experience with somebody and a long time experience with somebody, these things are two different things. I the quick, I not the quick. You want to go not jump into many things because I ain't one human being. I want to let you in alone, which is good. Thank you for the gift, Annie. I not the quick.
just to rush into something because I'm actually no alone because of a lot of things. Everybody see peer pressure, pressures of friends. In a Ghana Facebook, so Sunday name wedding can afford a waka jump into marriage. That person, if we the red flag, give me the ignore. If we not could give the first girl bag bad now okay kulia you quiet in table. A man we can will any object cognition down another plan. Most people who mad statistics are gonna 60% bulu mad amala by a boom mother. In a deal with somebody with anger or go shishi or mother paloche cognition izonye emali vi kwesi me opalo shishi cognition ashigi na marriage wu ngugu ibe anwa ato yete na marriage wu ibe egbube owulo ibe egbu ge nwa marriage awulo ngugu marriage wu relationship yield to something igbakwa your partner I want you to work towards this meet me halfway let me meet you halfway I gonna work ya ka ọ na-aga I gonna inugodu late inugodu nwanya late inugodu nwanya late not late you will nweta somebody at minimum with respect for you it gonna last in a marriage 50 years unu ba 50 55 it on all your side you ga enweta onye no gi n'akụkụ 60 years mgbaka companionship ji atọ ụtọ it on n'akụkụ you will see your man beside you. The fear of not single make a lot of you people in us anything na agozi go no omas no so makomas guide well no makomas. That means once a man make such utterance o the value gogi o my nose to get everything make he get woman which is comprises of many things o rate gogi was egi no omas anwi wote is enough for him in enezi onwe guy amugolo no mia omas. That is why a woman do them even now. Oh, 5 children for a man after one day walk or out from that marriage. He did not see that man again. Ozozi una nwoke anugo nwanya nwoke anago relocate from Lagos to village. Jeze no nwanya na east. 5 children. Some of these people unumala have from the beginning. If for something they can coach, but all the gika equal on your dicky na ache bashle na ashle ke na agba. Ne as e dey hot ngenye ga advice. Our last guest gbagoten advice ngenye ge bu na I ga-enwe ndidi because in a deal with onye na akugi ihe onye iwe ọkụ. And another thing bụ I ga-echeki ka your safety, ka be in a place your safety. Omas are the safe with him. Inwekwe nwanne nwoke ị ga-aga na nkie. Some of you people have not visited your brothers for one day. In on a marriage. You visit be your brother, you visit be your parents. Can you go to visit him? Can not go to 2 days. You have not visited your sister. I want to see. You have not done it. Everything in a man are circle around that man. That's your husband. You in a man circle around him. All your life around him. In what relation? Some of you people who deserve condemn our families in here. That means we get what is the problem. A man was couldn't dig a buckle for one day. He may be travel for one day. He may be vacation. He could be go hotel for one day. Pour the dinner phone. I instead for art or got the canechi. Jessica Jakulu one negi. See, I come Jagodu. The reason why eat the apple. Obu no nye na anu na etige nu charge forget about that. I make we shake a reprobate mind. Etinye nu charge forget about it. Obulu na onye obuna gini a na-emeke ibe your boyfriend your partner whatsoever na etige nu charge iman change nwe ya. Some people can still change.
But onye ọbụla etilu n'uche ajụrụ ajụ cannot change for you, cannot change for their mother, cannot change for their father, cannot change for anybody in this world. Enwe men ego we na akpụ n'elu. Even their ego will not allow them to even see from your own perspective. That means everything in it will take the norm, or the, in fact, all the useless. But if one you working does are now loge, if as she guys as na guys na oyobunana enoctazepia, and this is go in wiki was the other team was here as he nilo pa akejide. But she had nilo pia woke nilo with nilo or blackmail way, Olivier ego. Oh no, blackmail pia opia chago ijizie e fall zuko in love with onye na outside e kponya owu na nya na chika ode oya nwa anozi odeli you don't call me and with my diga na emeke ga aka your boyfriend adi emeke ga aka ihe ni na ucha marriage. You saw the red flag in the beginning. You cannot tell me in a folia. Only any of you people asalishi from the beginning. And as someone ishi, but one and instinct and with spirituality and they associated with a woman. And with something this spiritual about the woman. You never pay attention to your gift. Okay na boy oja, okay na boy oja, inwelo no inwe kwu inale kwu. I mean if nwa ya nwelo kwu hey na nwa ya nke wala ya mba. So many men natural women need very, very timid. They can make intimidate. Onwuti nwanya oyala anu. Isize na nwanya nwere nkwu okwu baby bia ka no na aka akale achina the girl wala anya. Obula ya bụ nwanya. A man can learn from you. No be need the advance, no be need knowledge. A man is bound even to learn from you. Onwere machi ye niile. Baby ka ime ye fu nwanya osigi mba eme like this. Ka ime like this. I am lap go dia emeche. Nego jide me business emechekwa inye me back nwoke na nwunye ge ego e die ya the money isi after all olom na azu gi olom zo gi na school onye gidi ego with trust if nwaanyị oje na bank je withdraw ego onye ge ego e ka na eme mgbo emeche Cynthia, don't worry for yourself. You got the okay. You got the okay. The truth will be here na on a page here. Share this life here na share life here na you may go your own part. Learn from people, learn from here who you will go your own knowledge first. You will go that salvation you need. It's better for you to say, for you to know who you are with than nemalo yegine ano. Ofodu ni mu na no chameleon the worst person onye nke anwo show be onwe mo so ye show onwe osoke ya ye shi na window we mafu. Ofodu ni mu na anuzi chameleon the door ye show onwe na window ki ye shi we mafu. The door ye potelu yo mazi amu nilo na window ki ye chi mafu. A woman do wesim no da na fentie. Oda na fentie. Ana abu ya mmili n'office. Juzi onwe gi to what end? Ke ihe onye ajiwe eme all these things just to marry this person. Kedi ihe ji wee gba treasure niile de letter niile me everything niile ka iwe no onye a ka iwe megbu ye. Thank you for the gift. Onye obuna na-enye m gift, follow no na-enye m gift. Add a few people na-enye m gift here. Odilizi mkwu okwu for 3 hours. Odizi ikwu for the aji ni na-ekwugere m na amụala onye o ị na-ekwugo ogwu aka mma na ikwuwe ihe niile na speed ebe o wisdom inwe gift ịgba m gift ndị happy ndị encourage ọ na inwele ego gift na double tap na tap ọ na inwele ego gift na share enwere ile ọrụ ị ga-alụ na ị nọ na page a ekele ọlụ eke. The same name man na-aza Bishop Israel TV. Ije n'ilu akwụkwọ blue page. Evia I follow m dia. Yes. Ilo n'ilu blue page. I follow m dia.
echi mmegbuwe ụmụ nwaanyị azụ agbakwa n'ọsọ mgbuwe ụmụ nwaanyị azụ agbakwara ọsọ. Yes, yala agba ọsọ. Mmegbuwe ụmụ nwaanyị azụ echi. Yes. You are okay with the truth. You shall know the truth shall set you free. Go again and go and name strategy, go and name his lifestyle. Go, this is not what you obli yaki promise him. For 30 minutes, because laugh on the marker. Go again and say yes, as a man. A real man is not a man yakugiye obule real man. Mukobuna na akugiye abure a real man. I quote you anywhere. And when somebody gasigi, no one ya meteli ye moke jikwani ye ase. You dare not. 2010. Maleches of 2010. That time, the last time we make a canal. Life is an evolution, a cycle, a progression. It's either you change from bad, you change from good. Somebody told me, you can never condition somebody in a violent way. Any hand you on somebody, you go get way to hate you. Let it go. 2010 is 15 years ago. Until today, I make it be one your buna. And what even why you men or why? But I'll never touch a woman. How can you have that energy? And when many ways you get to pass your energy to your woman. Why am I not the parents need that woman for you to protect that woman? And that woman for you to make that woman to be assured. Or what is full of danger outside is people they are afraid even to go outside. When you give the only person who question assurance of security, the only person who question secure the woman, you are the only person question shelter onya, protect onya. Then what would the only person name turn against name that person abuse? Baby, I love you. I'm sorry. I made a mistake. It was Imalive. Imalive as a man. Omogi anenegi and I watch those children grow up. They saw everything. If that emotional, if that influence, all got the part of them. As a mother, as a father, go mugezo ku govern the characters. Onya will go, iwevo everything. If go, if moto, iwevo everything. If but a business. Age account game transfer, you wave everything. Those things a guy they used to eat after 5 years, then the real thing will begin to bite you. The real thing is joy. The real thing is affection. The real thing communication. The real thing your opinions you will value. The real thing how do you do? The real thing when was the last time you were reminded that you are beautiful? Okay, the last time, hey baby, I'm just so happy that I married you. I'm just so happy that I choose you. I'm just so happy. Hey, look at this Friday. There's no better woman in the world for me. I feel secured with you. When I'm sleeping in because my safety is assured. He never test love. It's not love other on a marriage. Nina slow gas. In a cashew will be just to heal yourself.
because you never tested love. Most of you, unfortunately, 20 years of marriage, a year will love. 10 years of marriage. Some of you people say marriage give me expire after 3 months, after the wedding. Some of you people, marriage give me expire after the honeymoon. Some of you people, the day of your honeymoon, the day of your honeymoon, side chick, wedding. Nonsense. Side chick be a wedding, working on a wedding, in on a wedding. In on a wedding. The reception, in a test your side chick in a wedding. And I say, I have seen you. You are wearing blue. Wait, you smile. You know, you not pay me on lies. Ndioli. In my marriage today, after tomorrow marriage may expire. Share this life, guys. Without respect, there is no marriage. Respect is reciprocal. Love and respect now got together. Love and respect. Love, we hear with respect and discipline. Then sympathy. Somebody say, "Ejiro sympathy I know why man. Age is sympathy I know na marriage." Una allow I'm my piaki. Oh mo beach. I'm my piaki. Delete this name, Bishop Israel TV. Bishop Israel TV. Je follow me na blue page. Bishop Israel TV. Je follow me na blue page. And all when I watch him now, he follow me. He didn't help me at all. It just will be a grab or wisdom, nally. A grab or knowledge, nally. Mono chukuna pay knowledge. Knowledge na water, all from God. Nwoke je take onye ala odoye ojo so yifu ipanti oma ya ama but this my man, hey baby, you are not here. I forgiving you. Echi onyo onsho ozo nota. I forgive you. I may forgive him. He can make it forgiveness. Too much forgiveness get with it unanswered any type of change. Oya woman change. I'm married, they forgive you her wife. You are marrying a forgiving wife. You are marrying a forgiving wife. Easily that forgiveness, yeah, if you are a weakness, your good today, not appreciated, it will be abused. How good they as a woman today, your man Emily appreciate, or got on abuse. That will be your weakness. And when men know when you ask, now when you walk. Maybe I'm sorry. Every time in our type sorry on a phone. Every day in a day sorry. Every blessed day. Every day in a day sorry. No today day sorry. Last year in day sorry. Tomorrow morning in a day sorry. Now in a day sorry. Too much of sorry. Man, we may leave sorry. On a sorry now water. Sorry now what? Sorry Kiji. Sorry. Nwoke piacha godo oku bata gbaluo ilu sia baby Adam so ekwechile m nju iva ya ajuju Adam ede sorry ka obonese ne mbob sorry so in fact ava was Chizoba sorry zo sorry Chioma sorry ava was sorry iwo golu sorry where te nwoke ude okay na eme on him unchecked accountability. In a wicked pride, a man full of pride, in a tear with sorry, in will go problem no what.
two people, it takes two to tango. Oh yeah, but the sad truth to the name, it takes two to tango. Because open idea follow me get open my YouTube, open my YouTube. Open a Lugona, it will go all over the world. By the time some of you people are and the intellectually inclined. Vocabulary atolom make sure ni na follow mu na je na blue. Okay, yeah, red app. Yeah, na red app. Na blue app. Yeah, the same have Bishop Israel TV. Vocabulary emakwa. Ọwụrụ na ebiawe echi kechi akwa n'ume by this time echi ke akwa n'ume kechi akwa n'ume echi yeta maka na echi ya aka iwe echi ejika aka wụna aya egbuwe ụmụ nwaanyị azụ ya egbuwego ụmụ nwoke azụ ụmụ nwaanyị enwekwe gift awụ egbuwego ụmụ nwaanyị azụ echi ka mma na ụmụ nwoke aya awụ gift. Follow my top gifters here. Follow my top gifters. Yes. Me buwo mwaya azu madishi why. Kevi na ashele why. Oula ana balance ye nine a balance. Aye buwo mwaya azu and then when them ma call out. So thank you everybody joining. Because make sure ni follow ya me. Make sure iga na my post. Make sure ni na repost ye me na my page. Post ndị mme na repost ya enwere otu ọzọ a esi promote ya na-eme here all like this. Let's go. Some of you ebe ọzọ na anọkwa na page Chukwumerije, the only life na aga page Chukwumerije. Let us work together, all of us. Enwere onye dị perfect. Ibulu nwoke ị na-ege ihe ntị ebe a ka ị ga-anọ nweta your therapy change. Ibulu nwaanyị ebe a ka ị ga-enọ wee chọpụta define ihe nọ n'ime wee gwa onwe gị obuzie ni nwere strength like the other girl who o say I don't have the strength to pull out. It's not easy to pull out, but already define godu maligodi ihe nọ etezini ya nwe nọ ude etezine that na nọ ude. If it is worth it, let it be worth it. Obu no worth ya emazie na nọ agbo ekpelechi. Yes. Oh, Ibebe Igana no ezuoku pure, uncensored, undiluted. Aye Gana no eba, uncensored, raw. Raw can na mpiawa. So tomorrow, Ibebe echi, ewulu nwanya ike. Awo na ewu sugar mommy, kechi akwa nume. By this time echi I no here. From 5 o'clock Nigerian time. I am not here from 5 o'clock Nigerian time. I want to go side cheek echi. Iya be echi. Ashila munu boso. Mano ke malivi no define your relationship. Jilaka gi define ya ivi no nimia. Program time echi ga abo 5 o'clock Nigerian time. 5 o'clock or 6 o'clock Nigerian time. I ga appear. Yes, 5 p.m. Nigerian time or 6 p.m. stroke 6 p.m. Nigerian time. I ga-apịa. I ga-egbuwe ụmụ nwaanyị azụ. Then nyekwe pathway. I ga-enyekwe pathway. Ụmụ nwoke na-ede m ibe na my section na-asị na bishi ide bias ụmụ nwaanyị nke esi m na family ụmụ nwaanyị nọ. So adịrọ m bias. Ebe ọbụla ị na-itunu in. Ebe ọbụla ịnọgodo n'ụzọ iti earphone na ntị na-ege ọbishi na-ekwu. Jee na blue app Bishop Israel TV. Emechebe nkọpị ava ndị niile bịara ebe mmekọta jee dị ọwụ na ịnala efolo ma evu m eche enyekwere m ọnụ n'ụzọ. Mmegbu ebe azụ. O were echi mgbu ezi ụmụ nwaanyị azụ. Ụmụ nwoke si na ọkalịa ha. Tobade ibu na ị na-enene m ebe iwe egbe ne abịa n'echi iwe
iwe gbede je follow me na blue app ivu me echi ivu me n'ụzọ eyekwene m ọnụ o nwere onye bụ ụmụ ya si dị ọ na-ake na beach eye dị m ọnụ ọ na-akwa efolo m ị na-abịa ya ị nọ na FYP na efolo m ivu m n'ụzọ eyekwene m ọnụ saa na onye na-ajụ ibe wu blue app ọ ya na-echi m n'ọnụ fụta saa na ya daily na comment section how to know define ya ibe nọ echi ka mma apịakwa unu trauma enwe trauma a ga-apịa unu trauma bonding and what is real love characteristics of real love and ị ga-subscribe mụ na page ma na ọnwụ na ịchọ ka ịghọtago ka mba n'ife a na-eme ị ga-subscribe mụ na my page here na ọnwụ na ịchọ ka mba n'ife a na-eme yes onwere otu ọzọ esi build all like this I nwere the wisdom to carry a ga-egbuwe echi follow nu subscribe join ya the club join the club na this love sign dị n'enu ya everybody love sign dị n'afa m n'enu je click here the thing let everybody do it Bishop Israel TV Israel ya dia ISRAEL TV no spacing all this name dị ebe a now no more bish money Bishop Israel TV mma comment ya na ịghọtago mmedi ya na aka unu fia afa ka ị ga-eji wee fụ m na n'ilu akwụkwọ na blue app ịghọtago follow nu join ya my fan club ọ bụrụ na ị join la my fan club kịta ịbụ m n'ụzọ eyekwune m ọnụ join ya na my fan club ọ bụrụ na ị join la my fan club ịbụ m n'ụzọ eyene m ọnụ echenji my name because ava dị na n'ilu akwụkwọ ọ correspond lo so achọrọ m ka page m niile correspond with ofaba mmebezi program eche ịkpọ m bish money ọmụnwa bish money any the money don't worry money adigo na part of my name Bishop Israel TV eyotago so biko I'm making everybody join in ihe anyị na-eme and as you can see I try 80-something,000 likes. Thank you everybody. And for the people odibe mba odibe na red na odibe dia oga adidia just money just make money oya adidia odibe dia I eme section by section memepe that one to tomorrow I ebido you want to go I hope you're not going to relocate to Vatican ke na abịa Vatican City eme o maka ava mo o ye jiko mo na ebe no my church iya wolu na alulu chukwu ma piawo ụwa niile azụ let's tell the world the truth ị na-edeti mmadụ mali define ya ịnọkta ịkwụọ nwoke ya anya ịkwụọ ya anya nwapa ịnọkta ịkwụọ ya anya nwapa isi n'ime obi dịka na mmụkwa na onye a na-alụ m mgbuo mana onwele ịghọtago na onwele ka nyekwu taa ọka mma na ịmụ alụ egi na anọ ịghọtago ịnọkta igbuo ya anya nwapa ọbịakwa ka ọ saa gị isi ka ọ pịa gị ọkụ ka iwe ọ pịachakwa gị dị ọkụ mmekwe dị ọkụ enjoy kụkwa anya nwapa na dịka na mmaala iwe onye ụmụala onye eche na ọ na-eyi uzu m ihe enweta na page ma ị ga-anọ na page nweta ezigbo wisdom karịa baa n'ihe ị na-eme jide ọwa ọkwọrọ ya didi ị ga-edecide ihe ị ga-eme nobody will onwezi ọnọta ogote gị flawa o mego ihe ọjọọ ọnyụgo nsi na ịkụọ ya anya nwapa shi adịka onye a ọ na-ewo gị n'oge nwa umugu ishizie n'ime obi na onye awumugu onye nwa umugu because o wo gị n'omugu yes onye ya eyi ụzọ anyị abịala ala anyị no matter anything ị na-ekpe ekpere for marriage don't pray for onye ga-eyi ụzọ gị ka ọ bịala gị di no matter the type of love a na-eportray na-eshow gị onye ga-eyi ụzọ ga-abịa n'ala gị di onye ga-eyi ụzọ ga-anọ na gị all use abụ abuse all that thing
All that thing we now frustrate a lot of people. If you say why I was saying I gave him all. A good woman. If we be a good woman, I've done everything for my marriage. I've given all for my marriage. I had sleepless nights for my marriage. I was praying for this man. I supported him. But he could not reciprocate. He could not respond. He doesn't respect me. Owulo be opali ine gbo o mai gba okwo gba hey you do shishia follow you do shishia with on do shishia ntutu yi ai na nwoke esike na nwoke misili ike after the after ke okwa bruise ko again onwe ka flavor shi we ku ya you have to go he ajuzi onwe yi afterwards o macha gị gba etu ọma o si ama gị gba o si akụ gị gba ka o si akụkụ ya Chioma ka o si akụkụ ya Nkechi ka o si akụkụ ya ihe dị Adakụ. Yes, because ụfọdụ ụmụ nwoke dị naturally fit va nwere energy. After reggae play the blues, after reggae he play the blues time e paziela aka n'ichi sọsọ ị nọ mgbe blues na-akpọ mana mgbe reggae ọ na-akụ ya gba Okucha ya phone and you for 1 week if aya. I mean, so many of you self ne live kuna trauma of enjoyment, trauma of trauma of no na apia go pia fogi brain. After that thing, a man fuzie for the next of 2 weeks. Ija baby na name isi o say okomuna yin no mbosi okomuna yin no for na. Na ya akokwa ndi bunu. Oto no ya psychological opiagi psychological igbazi ishimba na odikwa kan na achozi too much trauma of igba these boys kedo with this guy Zuoike Chris obi o comment ya even ma wo mbia nde nze nsazie iwo na ede trauma nwoke siri ike injilie mark ya lia good so maka na ọ na-apị ọkụ e mark ya lu nwoke good sile so ya wo iwe ọ kacha eme mana iji golie mark ya lia good iwe niile over communication onwele onele ngwe time onala akodolo ya onala ejide ya ka gini anọlọ ọ na-apị phone gini anọlọ ọ na-ezasa ọsọ call nwoke agbanyululo phone for 1 hour for you wife asigi na iwe bịara kitchen mgbe ọbụla ị nọ na kitchen nwoke gị enyebeghị di breakfast in bed in the marriage. Narcissist. Mbosi mmekwu maka narcissist. Amam na onwego ege mbosi na-ekwu maka narcissist. Mbosi na-ekwu maka narcissist. Aye shift iwu mbuyi. O shift iwu mbuyi. Onwe ka onwe ka oya achịkọ ọchịnye ego ọkpa na abọ pido ihe ọkpa ị na-abọ na-atazi n'ihu ọnwa ya gba nya ụfọdụ n'ime unu anya mmiri ala afta ya n'anya. My men love me too much. If you do this, the way he's handling me, the way no man, even one, no man ever handle me. Brain you can a shift even. And when he was a man, you say why? Ego in a woman she when she America where will egg in now will the egg in Natazia na Nigeria. Or when I look up Pagolego ni no na pinya, pay 1 year ozo, was the Nana 1 year ozo balondo. And was 1 dana and a faint here. Take good care of yourself. Nkaya kowalege how to make yourself to look. Nkaya kowalege how to pick yourself. Nkawa will topic for today. Nkaya meche kowalege how to pick up yourself. Keki gesi pick yourself. Keki gesi chika yourself. Keki gesi we beautify yourself again. Keki gesi work on yourself. Nkaya kowale ya. But for now, anyị ogbuwego ụmụ nwoke azụ kekwa ajụ n'ume for tomorrow gotekwe popcorn gotekwe plantain chips
gotekwe bottle water ma coke dovekwe n'akụkụ mechekwa ebe niile ihe eme wee nọla ana ka mgbuwe ụmụ nwaanyị azụ. Yes, as long as I am alive, Chukwu na-enye m this wisdom, ma na pass ulunia. Because all I locally, the level, the thing I na for marriage today, only 10% of marriage. Iya I na for marriage today, abịazi asị gị na marriage wu ngwugwu ive ịtọlite toyete gbukwe na onwu na ebe ahụ. Onye gwa gị na marriage from my page gwazie mmadụ na-asị gị na marriage wu ngwugwu na ive ịtọlite gwa na onwere ive na-atọlite. Na two people now walk out marriage every day. And I walk here walk. Two people now walk marriage every blessed day. In our top the leak in a career with your partner. Maybe I like long time iji abata. Ke name is we can't live like that. Omambo the new normal. Oh, I go with my friends. Or share the ashe. The ashe am bololana normal thing. In we go problem as a woman. From 10 o'clock, I got check here for 1 o'clock. From 1 o'clock, I got cheer for the next day. From the next day, I got cheer for 1 week. From 1 week, he can lose that man for 1 month. The new normal. The new normal. Authoritarian. And I know authoritarian. Once you marry an authoritarian, it will go problem for the rest of your life. Cannot enjoy that marriage. Marriage is meant to be enjoyable. In fact, marriage is one of the sweetest things God will tell you know what. Marriage have lost scam. Or get one with the wrong person. And I walk marriage, I walk. Maybe I like Lomkisi Okwoku. No, maybe I don't like the way you are talking to me. I like Lomkisi Okwoku. How can you talk to me like this? Ask one and I'm all I want to leave you with something to look forward to. I will leave you with something to look forward to, something to anticipating. Hey, Bishop Israel TV drop live Bish Money Mpiawazu section tomorrow. Thank you everybody. Because make sure you follow, make sure na Obu no we gift me ji. I can drop where kita before mbanyo. Iwe me wo mu here. Enwe mi ike ngwa di. Nwogu ya ma gwa di. Biko ndi dunu na Mpiawazu ndi dunu yeje ya na try ka block wom. Owu ni ji gift mu release gift mu na iwe me wo mu. Na Mpiawazu ndị dị unu nwe ike va na-edeli m ibe va na Mpiawazu na Mpiawazu ndị dị unu ya na-ede ibe. So ọwụ na nwaanyị now today unu na-ashia unu try 85,000 tomorrow ụmụ nwoke ma ụmụ nwaanyị ibi ebe wee dị bias. Ọwụ na ị nọ ebe a today i wee dị bias tomorrow because na ewu nwaanyị tata mpịawa ụmụ nwoke azụ ị na-akụ aka ibi ebe echi nna apịawa ụmụ nwaanyị azụ imekọta dị bias ma achọta your future husband gwe asị ya na-ele kpanwụ emihe kpanwụ unu amana enwe nwoke dị kpanwụ imekọta mee ihe mma njizela ka m nyezie yi nwoke dị kpanwụ ọ dị happy n'ụtụtụ na-eyie iwala ewie na mgbede ọwụwa awụwa na mgbede. Ịmara nwoke na-ewolu bed n'ụlọ ọgwụ wolu bed n'ụlọ ọgwụ ị confirm ọ na Abuja na ọ nọzi n'ụlọ ọgwụ si ibe gị na dọkịta ekwu okwu ese foto ọkwụọ dọkịta ụgwọ pịa ịkọ otu ọ dị fon agbanyụọ fon ya nwoke ejepalụ nwaanyị in short ozugonu format niile onwekwe edego. I will miss life with some of the clip nga share na my post nge post ya then ebe nge post kali aga abo na blue app afa na azazi now
Bishop Israel TV je ka chọọ Bishop Israel TV je ka follow ye ọwụ na ihe niile na-ebe efololo m nje chekicha aba mmeje cheki aba ama ma onye ọbụla bịa aba today ama m ndị na-abịa pụọ mmalị ndị nọ full jee na blue app ije na blue this in blue app iya afọ aba Bishop Israel TV jee follow ọwụ na ifolo gie ye ọwụ na ifolo lie enwe m ike nyezi onye ya anụzi idizi kpanwo coordinate. Thank you everybody. I appreciate. Jishinike una support message mba obulo blue obulo IG mba obulo IG nwanne IG na nke bido na F blue app no nke bido na F ma kpobazi aba. Thank you everybody because ndị niile na-abịa daily message dị encourage na make unu je na post na repost in my post I post some of them ụmmadụ edegi ebe je na blue app kun follow Bishop Israel TV if type la anya enwete me ya afum dia on my main page even jicho ka followers agbogote kai we nwete ihe na dia kai we monetize ya dia. But the message about the raw truth to the relationship and marriage, uncut, uncensored, raw, brutal. You know, yeah, over. Ebe ke ya be no cha even in eba no no ya. Ụfọdụ isi we nwulugo ka onwe one lady si na isi enwulugo unfiltered, uncensored, unadulterated. Hey. Na BC na Swajo. Some of you people are around will graduate. Okay, well, another topic for another day. Thank everybody. Coordinate. Bye. Remember, in our BH, the feet echi. The feet echi. Yes. Can you some type or can you some type or you? Can you some type or you? Only you have na pie. Coordinate. Bye everybody. Bishop Israel TV. He Israel TV, ideteli Bishop, man ide bish Israel TV, Bishop Israel TV. Kande kwi ọzọ. Iye delu enishi Bishop. First of all, uni amagodu na aba mu Bishop. Before any other thing. Bishop Israel TV. Neya. Edego mi eba na. Ije na blue app iwolia. I thank everybody. Coordinate. Thank you. I appreciate you all.